Ọ na-adụ mgbe were amara etiri amara ka ụgwọ amara jedoro amara ya. Ekene Chief SI Ugwumba nke mbụ n'Uturu, Chairman Managing Director, South Group of Companies, Ọkigwe, nwoke ọma ya dogo mmadụ kpachigo mma. Ekele Chief C.A. Olo, Chinyelugo nke mbụ n'Uturu. Ajụjụ ejụọ Chief J.A. Igbanukwu, ọnụ na-ekwuru ọha nke bụ n'ụmụ Chief. Jee maka Fada Chukwuma, eze ego nke mbụ na Nọkpa. Ezumezu Izuoku na ihe eme na-atụ ịnụ n'ụkwụ. Ọmụ Izuoku na ihe eme na-anọta gị isi n'isi. Ezumezu Izuoku na ihe eme na chi agbanụ. Ekene ntị Ekwuenu Ọhanesiri, Idewa Anọkụ, Ụmụ Chieze. Jee maka Ichie Pius Ọdụmụkwe, Akịwazinka, Akalụsịa nke mbụ na-adasi n'ugwu. A na-aka isi aka isi aka, azụ ka isi ọnụ olimi, ije mbiri mmadụ ka isi ọma na anụbe ndị nwụrụ anwụ. Ọ bụ ya mere na nwata azụ na-agba ọzọ ụfọdụ ji egwu n'ala obodo ahụ debe. A na-agba ọgwụ Izuoku na ihe mere isi n'isi na chi ọzọ gbana. Ihe ọmụ na-eme ebuka. Ekene mmadụ nwe Igbo. Ọnụọgụ nke mbụ, N'Oko Progressive Union. Ekene m Maazị Kenneth Anedu, ọgbala izu nwanne n'Otolo Nnewi. Agha mgbe gboo, mgbe gboo, mgbe gboo, mgbe gboo gboo. Ọ bụ ili na anaka na-adụ na-emenụ mmọnwụ. Ili na anaghị ga-emenụ mmọnwụ na asadụ nda asa nwụọ na. Akwụkwọ agba na azị nụlanụ. Ili na anaghị ga-emenụ mmọnwụ na ili anwụọ na. Anapụta ihe dụ ndụ ya ka nji ebe akwa. Mgbe ọ bụ mgbe okoro Izuoku na nye mmego nya, amamihe njem a wurigidi, a na-ebe na ebe. Ekene m Maazị Samuel onye na-ekwu ugbu a na-arị ekebu nke bụ n'aka ọkwa mgbọrọgwụ ọjị oke osisi. Ajụjụ ejụọ Chief Queen Akidi, Chairman Ikwo Union na Ondo. Aa, omenka mweze asị eji eji ọgụ osi na agba na ama mba na-ekwu eru ebe mkpa eji ama ndị bụ ndị. Eze ma agba ebe ga-alụ na ọnya, ụmụ Izuoku na ihe mere onye, ndị nna bụ okwu anamicha. Patrick Okoye Ibebi nwa mama, asị eji eji ọgụ anakọ ụmụ mmụọ. Ụmụ ibe, ụmụ ibe, anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala Igbo, ndị nsọ ala Igbo. Anyị ekene ụnụ, anyị si ka udo dịrị ụnụ ụbọchị nke taata na anyị nwabụ ndị nsọ ala Igbo. Ebe ọ bụla ụnụ bụ ụmụ ibe, anyị na-ekene ụnụ, anyị si ka udo dịrị ụnụ ụbọchị nke taata. Em tupu anyị a na-aga n'ihu, anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede, kene ikwu na ibe, kene ndị nsọ ala Igbo, kenekwe ndị ndozi ọdịnala Igbo. Anyị nwabụ ihe kwere n'ihe otu kwuru, anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru. Ihe m ji wee dee ihe a m dere ebe a, o nwere ihe m dere na Facebook a anyị ji wee bụrụ topic okwu anyị taa. Mgbe ọbụla anyị na-ekwu okwu ebe a, detuo ya edetuo, So emechaa ka ije chewe ya echebe, emecha ije chee okwu ahụ eche, maka okwu anyị na-atụpụta ebe a abụghị okwu nta na akara. Okwu anyị na-ewepụta ebe a ọ bụghị okwu nta na akara. Mgbe anyị gwara unu okwu ihe na-eme na South Africa, ọkwụ nche na-egwuregwu, ọ cross go to Zimbabwe, ọ gafego to Zimbabwe, gaa na Kenya, gaa na Congo, gaa na Cameroon. Nwanne, ọ colonization bụ ihe a. Ọkwụ na-ebe akwa si na they took us, then take us, they enslave us. Nke a na-eme na South Africa na Zimbabwe, onye na-eme nke a? The next thing anyị ga-emekwa na anyị asị ọnwa bekee manipulate rie, ọnwa bekee na-eme ya. Nsogbu adịghị, ntiri unu niile agwụcha, unu mara ihe unu na-akọ. Ngwa ụmụ ibe, ndị nna nna anyị ha abụghị ndị nkịtị, ha abụghị ndị nkịtị. Kama ihe mere bụ na ịma na mgbe ndị ochie ihe niile gbasara amamihe a na-edobe ya for ndị ma ihe. Enwe ndị ama ha ihe, ewere ihe dịka ụmụ ihe religion nkịtị ya, nke ndị nkịtị, maka religion dị ụzọ ịnọ. Ewere ndị nkịtị wee nye nke ndị nkịtị. A sị na-eke oke n'aka n'aka, amara ndị akpọrọ asị. Ọ bụrụ na ị gee ntị ọfụma, aga m amara ụnụ ezigbo atụ, atụ dị ezigbote mkpa. Onwe onye n'ime ụnụ ga-agwa m ihe mere eji wee sị na Jizọs bụ nwa atụrụ nke Chukwu? Onwe onye n'ime unu nwere ike iche? Onwe n'ime anyị na-amaghị ihe bụ atụrụ ebe a? Onye ọbụla na ebe ama ihe bụ atụrụ, ịghọtago? Anyị ga na-ebutu okwu anyị, anyị ga na-ekwu, anyị ga na-ebutu ya ebutu, anyị ga na-ebutu ya ebutu ka ọ na-eru ikwu na-eru ibe. Onwe onye na-anọ n'ime anyị ebe amaghị ihe bụ atụrụ? Kedu ihe mere ha ji wee sị na Jizọs bụ nwa atụrụ? Why na ọ bụghị efi? Why na ọ bụghị intelligent man? Why na ọ bụghị professor? Why ha ji wee sị ọ bụ atụrụ? Mba, ndị Igbo fụrụ iberibe. Unu gwọgwụrụ mma, unu ama na ndị Igbo fụrụ atụrụ asị onye iberibe. Aga m eru na-egenụ ntị ọfụma o. N'okwu ka a na-ekwu ihe a bụ ụka bụrụ ilu. Nwee ndị Igbo na-akpọ ụka bụ ilu. Ụka bụ ilu bụ okwu na-edevelop spiritual mind, not doctrination, not doctrinal. Enwere religion, four types of religion. Enwere doctrinal religion, yes, nwee spiritual edification, the same religion. Na-ege ntị. So kịta ha gwara gị na Jizọs bụ nwa atụrụ nke Chukwu. Kedu ihe mere Jizọs ji wee nwụọ? Ifuru na o gburu dị atụrụ egbu. Jizọs gburu dị atụrụ tete in his spiritual body. Na-ege ntị o. So ihe m ga-agwa na ihe a bụ na ndị otu aha na-eso Jizọs bụ atụrụ, ịghọtara? Ha bụ atụrụ in indirect, but ndị agha made religion aha ma na ndị ọzọ ma ihe bụ ndị agha dịka Jizọs mgbe o tetere etete, when he wake up from the dead. Ndị agha bụ ndị ma ihe ọhụụ, bụ ndị mee that religion for ụmụ atụrụ aha, ndị agha n'aka na-arahụ ụra na-etetebe. Ịghọtago? All the same thing mere na our own society. Ịnụfụrụ a na-egbu ọkụkọ na ewu, na-egbu atụrụ. All the same thing. Ndị ma ihe haziri information na-eyuzuru onwe ha na-arụrụ nka na ụzụ, ndị nkịta na-egburube ewu na ọkụkọ. Ịghọtago? Ka m jụọ ụlọ ofu ajụjụ, ụmụ ibe. Ndị mmadụ na-eti ụra asị, ụra asị, ụra asị, mana common Igbo language pụtara na ụra asị bụ to extinguish lie and hate. Simple. To eradicate lies and hate. Simple Igbo language. Ụra asị, asị, hate, asị, lie, go away. Kedu ihe dati ụra asị ọkịja? Kedu ihe a na-eme ebe ahụ? Ọkwa maka asị, maka ndị nkịtị, ịghọtago? Mana due na o nwere some people ha agbagotebeghị na normal level, a ga-enyegodi ha nke ruoro ha na because eke oke n'aka n'aka, amara ndị akpọrọ asị. Aka m na-abịakwa o, na-egenụ ntị. All one after the other ka anyị na-ekwu maka ya. That is why ị na-achọ ka ị kọwara ndị nkịtị ihe a na-ekwu, ojezo n'okpuru bed maka arụsị emetagbuo ya. Ngwa na anya, ọwụ na enwere ihe ọzọ, ụla ụla to go, asị asị pụtara n'ọnụ Igbo, gwa m, because ị gaghị asị m na enwere afa dị n'Igbo ihe omenere bụ invisible. No, asị ka ọ bụ ihe mere bụ na ịmaghọ the code. Ụra asị meanri ụla asị, period. To eradicate lies and hate, simple. Ọ ya ka ndị a na-egburu ọkụkọ na ewu asị, ka ọ na-asịkwa asị o. Onye a na-egbu ọkụkọ na ewu a is a liar. Onye a na-egbu ọkụkọ na ewu a is full of hate and demon inside. But ihe a gwara ya, simple, eradicate lies from your own mind. Ọsị mba, nsogbu adịghị, ọ ga-asị asị, zuo ochi, gbaa ama, mana ọ ga-egbu ewu na ọkụ. Number 1. Number 2, gịnị bụ ogwugwu? Kwụba aka gị ọtọ, nwanne. Mgbe ị na-egwu mmiri, kee ka aka gị dị? Kedu ka aka gị dị mgbe ị na-egwu mmiri? Ọkwa aka gị kwụ ọtọ? Ị ma na ọ balance wụdatịn aka ahụ kwụ ọtọ, balance. Ime mistake, mmiri ahụ erie gị. Ọkwa ịma ọnwụ na ị balance that mmiri ahụ wute aka ahụ ị kwụwara ọtọ, ị na-eme otu aka kwụwa aka gị ọtọ ahụ ị na-eme, kwụsị datin ka ịfụ na mmiri ahụ ga-eri gị. The same mmiri ahụ, the same mmiri ahụ ị nọ n'elu elu na-amachagharị ka ọchịcha, ka nwe enwe, the same mmiri ahụ ịnwa anwa wepụ aka gị n'aka ahụ ọtọ ahụ ịkwụbara ya, ọsị ya bụ na igwugo mmiri ahụ for 100 years, any day ọbụla iwepụrụ aka gị from ịkwụba aka gị ọtọ ahụ, the same mmiri ahụ erie gị. Ọnya ka ndị a na-egburu ọkụkọ na ewu. Ịghọtago? Ifuga esi wee separate the thing na eke oke n'aka n'aka, mara ndị akpọrọ asị. So for ndị nkịtị, yes, ha na-egbu ewu na ọkụkọ, of course, yes, but for ndị nsọ ala, anyị nwawo the Levite. Ịghọtago? Anyị nwere our own law, the natural law we follow. Anyị nwa, we educate our own children, mana isorozie ha na-egbu ọkụkọ na anụ, you are on your own. Ịghọtago? You are on your own, because e nwere ihe mmadụ na-akarị akarị. Dike anaghị ana ewu anwụọ n'ọgbụ, okenye anaghị ana ewu anwụọ n'ọgbụ. So onweghị mgbe nna nna anyị ha pụtara na-ezuzugharị na-efe ihe apịrị apị. No. Kedu ka onye mere ụdị ihe a ga-esi efe ihe apịrị apị? Because to start with, ndị be anyị amara ihe ife ihe ha mara ihe ọ bụ. All these things ha na-akpọ arụsị, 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 enwere ihe ọ bụla eji arụsị. Ịghọtago? Because arụsị is a different language. Otu esi akpọ Jizọs a na ndị ụka si akpọ Jizọs na na-ebelieve na enwere cross no one place. Ihe ahụ, ihe a na-akpọ ya bụ indoctrination. Ndị mere that thing in their own inner caucus, ha ma ihe ọ bụ. They use it for their own spiritual edification. Ọhụụ maka ndị na-eje ụka, ndị na-eje ụka na-aga to worship. So at the end of the day, ọwụ ngụnwa na-aga dị ụka na-efe ihe apịrị apị, ọwụhụ ndị agha nyere gị the thing, because ndị agha nyere gị for your own level of mind. You got that? So otu a ka ihe m ji ekwu nkwuo nke a mbufeti ebe a. Ịghọtago? Anụ m because m na-agwa ụnụ, o nwere ihe dị iche n'ụwa niile. Ihe dị iche bụ na misunderstanding of ndị mmadụ and the lower mind and higher mind. That is different. Enyere m ụlọ example na nwa bekee butue na Igbo, ụnụ afụ na ndị Igbo abụghị ndị iberibe. Enweghị mgbe ihe mere m na the same thing ụnụ na-akparị, na-asị ogwugwu, asị gị ogwugwu, asị gị ihe ogwugwu, asị gị nwanne. Simple Igbo language si igwu mmiri, prepare to prepare. Kedu ka gị nwa, ajụjụ gị nwa, kedu ka isi egwu mmiri? Ị na-egwu mmiri, ịkwụbara aka gị ọtọ. That means nna gị esi gị kwụba aka gị ọtọ, period. But ihe ahụ code ka a na-ajụ a na-agwa ụnụ ya with code. But ihe mere bụ na we have developed in certain sense that we need to develop the education as well to the people. Ịghọtago? Anyị anyị agbagotego na level, so anyị need to release some information to public. Ọwụ na ọwụ ya Ndị be anyị ga na-ata ahụfụ na-eje. Ịghọtara? So normally, gị nwa na onwe gị kwesịrị ịkwụba aka gị ọtọ. The level of worship echenjigo. Ọ nọghọzi na level of igbu ọkụkọ, because mgbe ha na-egbu ọkụkọ, all the only way to keep this information that time. But now anyị enwego millions of ways to keep the information, so anyị need ime elevate to that level. O nwere that thing nonsense, enwere ihe ịghọtago. Mana ọ the level of that time, onweghị ka a ga-esi wee hold nwere information. Igbu ọkụkọ a na-egbu, ọkụkọ ha na-egbu eji achụ àjà izi, nwata nwaanyị nọ na nsọ, simple, nwaanyị nọ na nsọ bụ data ọkụkọ ahụ ị na-egbu. Ihe o meaniri, nothing more, nothing less. So ọsọ gị gbuo ọkụkọ 1 million, nothing will change. Ihe anyị kipụrụ ebe ahụ, information about woman na-egbu. Kedu ihe nwaanyị ahụ na-egburu ọkụkọ ahụ isi iji enwere isi? Ọ bụ nwaanyị ahụ na-enwere isi, because nwaanyị ahụ bụ isi ọkụkọ ahụ, o develop ihe na-akpọ egg. O develop egg, ịghọtago? Egg ahụ ọ ga-eji amụ nwa after ka o busiri ọkụ. Nwaanyị nọ na nsọ, nwaanyị nọ na nsọ dị mkpa n'ala Igbo mgbe ndị ochie. Onye dike ọ dị mkpa anaghị eje na njiri nwaanyị nọ na nsọ. Ọ ya bụ ọkụkọ si ya nwa ihe ọkụkọ, igbu ọkụkọ ụnụ na-ekwu ya, nwaanyị a na-egbu ọkụkọ. Then kezi ị na-asụ ihe a every day by day n'Igbo, nwaanyị a, onye a gburu ọkụkọ, nwaanyị nọ na nsọ. Then ịghọtazighị ihe a na-akọ ebe a. Ịghọtago? Nke ahụ eburuga. Agwana m ụnụ, sọsọ ihe anyị na-ekwu maka ihe gbasara nsọ ala, enwere ihe ọzọ ịjụọ anyị ajụjụ, any other thing na-abụrụ our teachings, we don't answer, because anyị mara ihe na-akọ. Ihe anyị ma bụ ihe anyị kwuru. Anyị dị responsible from ihe anyị kwuru and ihe anyị na-eme. Anyị adịghị responsible for whatever any black man do or any Igbo man do in this life, no. Ihe anyị nwa dị responsible bụ ihe gbasara nsọ ala, our teachings and our preaching, simple. You got to go. So because ihe anyị bịara ebe a bụ to go to the innermost, to deeper chamber of your mind, to wake up the dead soul in your mind, so that, because nna nwanne, ị na-arị step arị na ịgafego 1, gafee 2, gafee 3, why should you stay there? Ị na ebe ahụ eme gịnị? Ịghọtago? So ị gaghị asị na agwa ha gị, ị gaghị asị na ị maghị. Ịghọtara? Because ihe m ji ekwu ihe a bụ ka, because mgbe ndebe anyị ga-asị na ee, ọ ihe nna nna anyị ha mere, ọ ihe nna nna anyị ha mere. The problem abụghị na ọ ihe nna nna anyị ha mere. The problem bụ na some human being dey senseless, they have no soul. Ịghọtago? Even though na m ga-agwachi ha this thing now, o nweghịkwe any evidence to counter it o, but he will still go again and do that same nonsense. Ịghọtago? Ọsị arụsị, asị arụsị, asị ya isi ihe. This man, define this language arụsị for me. He cannot define it. Then ke ihe ị na-emezi? Arụsị is a language, define it. To extract something, purify something and refine it means alchemy. That is source of every science. Ọsị arụ kwụsị, a ga-egbu ọkụ, a ga-egbu ewu, na-akọgheri ndị gbughara isi. Ọ bụghị maka ọgwụ nwanne. Destiny na-akwụ ọgwụ is not ọgwụ, it's magic. It's a magic trick. That is what we use to build telephone, aeroplane, mobile phone, computer, televisions. Ọ ihe ị na-ekwu maka ya. So ihe a bụrụ ọgwụ, ọgwụ bụ dogoyaro, abọsị, nchụanwụ, onugbo, all those things wụ ọgwụ. So ihe ahụ ị na-akpọ ọgwụ actually is magic. That is for technology. Ọ bụghị for, because unu na-eji na-eyi ụmụnne unu egwu, because ụmụnne unu aghọtaghị ihe a na-akụ, unu eji na-eyi ha egwu. That is it. Ịghọta? So ihe anyị bịara ime bụ transformation, transmutation. Ịghọtago? Now ka anyị bụrụzienụ bịa baa n'ugbo onye anyị bịara. E nwere ihe ndị Igbo na-asị ibu ndị otu ọgbanje. Ịghọtago? Now ibu mmiri, a sị imesịa ibu mmiri, nwa ha ga-anwụzi ọzọ. Ọkwa ihe kwuru, na-egenụ ntị o. Ọnwụ na imesịa ibu mmiri aha, what is the next? After ka i mere iyi ụwa, imesịa iyi ụwa aha, ọgbanje ha agaghị anwụzi. Ị bịa mee ibu mmiri. Gịnị bụ ibu mmiri? After ka ị mesịrị ibu mmiri, ị bịa mee ihe a na-akpọ ibu ndị otu. Na ihe a ntiri ebe a na-awụ ibu ndị otu. Gụọ ya ọfụma ka ịghọta ihe dere ebe a. Gụọ ihe a ndere na Facebook here ka ị mara ihe ọ gwara gị about thought and sense. Thought bụ ikwu, sense bụ ibe, because sense is based on the body. Ya bụ ibe, from ibe ka esi nweta iberibe. All from ibe ka esi nweta iberibe, thought and sense. So for your mind to give birth, you must unite the thought and the sense to give birth. Because otu a nwoke na nwaanyị si enwe mmekọta mụọ nwa, this is the same thing is in the mind also. So ọ bụrụ na ịchọ ịmụ nwa, these things must be united to give birth. But ngịnwa na onwe gị, even ịgbara ya into pieces, ịgbara ya more than ha dị two, mana ngịnwa na onwe gị nwechara 20 because of corrupt virus nọ gị n'ime. Ịghọtago? So ọ bụrụ na ị gụọ ihe a m dere ebe a, nwanne, ị were ego ga na-enye mmadụ si ya mere gị ibu mmiri na ibu ndị otu, you are fooling yourself. Ị nọ na the age of technology. That's why we giving the information out. Ihe anyị na-eme this information ahụ ka mmadụ ghara isi isi na ya amaghị. Ịghọtago? Ị gaghazi asị na ị maghị. Last time a gwasịrị m ndị mmadụ ihe ejima pụtara, agwara m ụnụ, you don't have to be responsible na ihe onye ọbụla mere. Nwanne, ikwuru sị na ndị Igbo gburu ejima ruo m nso, ezigbo ụra mma gị ya oruhu na nke were m ajụ aka pịakpọ gị anya. Agwara m na Igbo is an ideology. You can never, ọnwụ na nna gị gburu ejima, nna ndị isi ojii na-akpasu mmadụ iwe sị na nna gị gburu ejima, ọnwụ na nna gị egbughị ejima. So ọnwụ na e nwere onye zuru ochi na Amerịka, onye ojii ọbụla pụta ebe ahụ ejide si na onye ojii zuru ochi ebe a. Ọ ihe unu na-ezuzugharị. Mmadụ na-agafe asị na e nwere onye ojii zuru ochi. Iwu Naijiria na-eme ndị polisi bịa ebe mmadụ mere ihe, onye ọbụla afụrụ ejide anoforo 5000. All rubbish ahụ a na-akọ. How can ndị Igbo kill ejima? So everybody Igbo, everybody gburu ejima ka enwere unu na-akọ. Agwara m gị nna, ekwuru m ihe ihe ejima pụtara. So onye aghọta ha can go and kill anybody. He have his own problem. Ejima gị ọ nwụrụ anwụ, jee go and blame your father. Ị na-ejekwe ebu ego na na-enye ndị dibịa a na-emere gị ibu otu na ibu mmiri, but everyday ka a na-ekwu this thing here, nobody listen. After everyday now, sịkwa na ndị Igbo na-efe ihe apịrị apị, our ancestors na-efe ihe apịrị apị. Ọwụ na nna gị na-efe ihe apịrị apị, how could I know this? You got that? So ndị isi ojii must begin to redefine. Ha kwesịrị na redefine, because ị gaghị asị na because na Onyeka zuru ochi, onye ọbụla ịfụziri afọ ya bụ Onyeka ijide si onye zuru ochi. Kedu ihe gbasara this man na Onyeka zuru ochi? Ọ bụrụkwa virus a na-ekwu okwu. Ịghọtago? So ndị be anyị na anya ka m gwa unu ihe m na-agwa unu, ihe a wụ revelation of the highest order. O nweghịzi ebe ọzọ ị nwere ike ịnụ ihe dị otu a, and our information is limited, so only to ndị nsọ ala, period. Because agaghị m eme gị n'ike ka ị kwere n'ihe anyị na-eme. Never. We can never force anybody to join. Ọ bụ oruoro gị ịbata, and ị ga-ekwekwenu 100%, ị gaghị anọ n'ofu okwu, so you don't come. That's why ndị mmadụ jụọ question, we don't answer all. Nke anyị chọrọ anyị aza, because o nweghị uru ọ bụ anyị na-aza the question, because onye ahụ adịghị ready to follow ihe a na-eme. Onye adịghị ready to follow, free himself. Ha, you can take horse to mmiri, but ị gaghị force horse to drink water. It's impossible. Ị ga-akpọrọ horse gaa na mmiri, but you can never ever force horse to drink water. Never. Ọwụ mmadụ n'ime mmadụ, because moto na-agba ọsọ nwere speedometer ọ na-agba. Ị gaghị a-force electricity of 5000 watts ka o produce light of 7000 watts. Ọ gaghị work. It can never work. Ọ bụ ihe ndị ojii na-eme na I want to. That's why ọ bụrụ na ekwu ha na everything about, anything about all those commonness something, you will see millions of people, because it's common. To worship, ịmara to worship is common, so you will see thousands of people because it's common language. Ọ dịghị difficult. Hey, there must be God, there must be God who created all these things, who created this thing, who created man, who created you. Yes, is question of the day. So onye ọbụla ga-eji, ị ga-afụ religious people, there are many. Ịghọtago? Ọ bụrụ na religion adịghị mma, mana ihe a na-ekwu, the mind of those people worshiping, that is the problem. Ọ bụghị religion, all the mind of those people, because ha enweghị a system of cultivation of the mind. Ha nwere ya and ọ ihe ji ndị ojii today. Then ikwu about system in Africa na ndị they are in slavery, they are enslaving them. The problem abụghị about they are enslaving them. What makes you go into slavery at the first place? That means your mind. Ndị mmadụ ama ha na-enweghị ndị Igbo na-akpọ ekwere. Gịnị bụ ekwere? Ekwere enwe ihe a na-akpọ, a na-akpa na sị na mmadụ na-eji eze akpa ekwere. Enwere ihe ọ bụ mmadụ one n'ime anyị today ma all those languages ha pụtara. Ọ dị gị surprise na Africans, largest religious nation in the world bụ Africa? Go again, na Africa, largest freedom fighting movement in Africa. You got to go. Why? Because they lack structure of the mind. All the mind na create society, not society. Society cannot create man, but only in Africa ka Africa na-eme expect ka a society create a mind. No, the mind can create society, not all the way round. Ọnwụ na okoko nọ dị na power, how can okoko create a system that will develop the child of the institution ọ na-govern? Ọ gaghị eme ya. So gwagodi m, na this country unu na-akpọ afa now, gwa m ofu onye nwere ike ime institute a system or structure of mind development. Gbaa afa ha. Ọ bụghị ha na-ekwu enwere ego, "I have companies." Kedu the source of these companies? Onye a na-akpọ ego ezuru n'oshi, ego mmanụ, ego gold, ego diamond. Kedu the mind o si wee nweta the money? Enwebeghị. Afụghị m telephone edere afa ya, afụghị m em battery moto edere afa ya. Even ndị Nnewi sef ka na-arụgodi brake pad na ihe ndị ọzọ. Ndị a na-achị ọchịchị, gwa m one single one, ọwụgodi no eyeglass ka ọ na-arụ n'aka ya. Tell me, onye a ga-enwe system of education that will educate the child? Ịghọtago? So ụmụnne, forget ya, time unu erubeghị. Ịghọtago? So ọsọkwa gị kwuwe here till next 100 million years, freedom o no freedom o, country o no country. Ụmụnne, onye rere nkịta goro enwe, ihe ntụkwuru na be. South Africa adịghị na Nigeria, Zimbabwe adịghị na Nigeria. Zimbabwe, ego ndị Zimbabwe ị nwere ike ibute, oge ejuru ma niile lụfọ. Ị gaa na French countries, French CFA, CFA, France CFA, ọkwa the same France franc français o. Ndị French na-eyuzu the same franc français. Ị gaa na nke ndị French, ego awụrụ nwa obere ogodo na ọwụrụ 1000. Ị gazie na the same France, France franc CFA, the same country o, the same French, French ha na-asụ, iweta 1000, oju ebe niile. Ọwụhụ man in France will do these things. All a commodity i produce in your land will give value to, because ndị be anyị ama ha na that paper, that paper, that paper a na-akpọ ego is value based on commodity production. You got to go based on GDP. So now enweghị any commodity ị na-produce and ichekwe na this paper automatically will inflate. How? Kedu ka this tree ga-esi eme? M gwara unu na isi mkpiri na-akpa mkpi, but you cannot know it. So ọ baghị uru na mmadụ na-enye onwe ya nso. Nwanne, stop the, because you are wasting your time. Ngwa unu, nke bụ eziokwu, you are wasting your time because ị na-egbu onwe gị oge. Ị chọrọ ịma ka nwaanyị ga-adị ma ọ kaa nka, jiri nne ya mara. Nere nne ya anya, nere nne nwaanyị anya, ị mara ka ọ ga-adị ma ọ kaa nka, period. Ọta ka anyị fụkwara asọ n'ụta. Ọwụ tata Afrịka ka na-abawanye njọ every day by day. South Africa na-ebe akwa before for xenophobia. Ka ọsị ogene ha na-ebe akwa for appetite, appetite ka appetite ya na ụmụ oyibo a na-apịa mmadụ ahụ. All of a sudden, ndị nwa na-ebe akwa appetite ebido gbuo ndị mmadụ. Ọ na ogosighị gị na there is something wrong with the mind at the first place? Kịta na Zimbabwe aretaliate bego gbubekwe ndị South Africa bon their motos. Cameroon na wipe out Southern Cameroon, Northern Cameroon na wipe out atụmana gị na ebe a na Northern Cameroon na wipe out Southern Cameroon, ndị same ndị ojii kwa otu anyị na ebe a na Congo. Congo na-anụ ọgụ na more than 40 years in Congo. Even Zamfara in Nigeria, Zamfara since 1935 there is secret killings that place. Somalia is more than 62 years of war, civil war in Somalia. So ihe m na-achọ ịgwa gị bụ na ọwụwụ because na ị nwere a system of government, ichekwa na ọwụ na ị nwere problem. Don't worry, when you have no system, mgbe ahụ nke ị ga-ama na ị nwere. Kịta ị ka nwere system, ị na-ekwu na system gị adịghị mma. Chere godi, wait, wait, you shall see. Cherekwe, wait, mgbe time, mgbe oge ruo, isi na this boy gwara gị agwa, I said so. Because ị maha na the same mmiri ahụ ị na-egwu, ogwugwu mmiri ahụ ị na-egwu, if you remove that your hand iji egwu mmiri ahụ ịkwụbara ọtọ, that same mmiri ahụ ga-eri gị. The same mmiri ahụ will eat you. Ndị agha ị kpọrọ your brothers and sisters, ọha bụ ndị ga-egbu gị. They will kill you off. Ma dik ma ghari si na m gwara gị, because you ma why. Ọwụ na ị nwee kọmputa, kọmputa gị adịghị mma, onwe ya na-akpọ ogbu mmadụ mgbe ndụ na-atọ ya ụtọ. Mgbe ahụ ị ga-asị ka ime ihe na kọmputa ahụ, ka kọmputa ahụ ga-abafe ọkụba up, because o nwere virus nọ n'ime ya. Ị maha na virus ahụ dị ebe ahụ. Virus ahụ zoro ezo, ọ dị otu a ọya dị n'ahụ mmadụ. So ọya na-eje na-eme attack the cells na-eme gị, na-eboost your immune system. Ọ ga-erigide erigide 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 orisie erigide the cell ahụ, rituo ya, then ị nweghịzi defense system. Any ọya ọbụla gara iro iburu, ọya ọbụla gara iro iburu, wachi onye aya gide na nwụọ nwanne, because all the immune system ka the virus weaken. Simple. O mezie ọ dị easy for you to contact diseases wee nwụrụ. Ịghọtara? So otu a ka human being dị, otu a ka human being dị, but ndị be anyị amaghị na otu a ka human being dị. Human being bụ virus. Ịghọtago? So as na enweghị a system na work on the mind of our people, nwanne, rapụ story. Ihe ị ga-enwe virus, ị gaghị enwe society. So ya ka anyị na-ekwuru maka nsọ ala. Ekwere ihe ọzọ imechakwa na enwere ihe ọzọ anyị bịara, nwere ihe ọzọ anyị bịara. So onweghị ka anyị ga-esi wee mee ihe without nsọ ala, is not possible. Ihe ma afụcha ndị mmadụ ha, anyị bụ ndị ndozi ọdịnala, ụkwụ ya nọkwa ebe a, ofu ụkwụ ya nọ na sapele. O chefuo na ihe nwatakịrị riri elu osisi wee fụ na okenye afụ gị esi nso. Okenye na-egwu akwụkwọ ha, agadi nwoke isi awọ nke nkịtị mba nọdị ya sinsi ihe ewu nkịta fụrụ na-agba ụja, ewu afụ gị na-enye esi sọsọ dị by your talk, okwu gị, ọnụ gị. Ị gaa na psychologist, okwu ọnụ gị ọ mara gị ihe ibu n'obi. Ịghọtago? Sọsọ okwu ọnụ gị, okwu ọnụ gị ezugo ịmara the kind of person ị bụ. Simple. Sọsọ ihe i kwuru n'ọnụ, ọgwụgwọ, sọsọ ihe i kwuru n'ọnụ. Ị gaa na nke ndị eke, ndị eke jide gị, ha na-ajụ gị ajụjụ. Ọ tụrụ ihe ahụ ị na-ekwu ka ha ga-eji ama the kind of person, whether ma ị commit the sin ahụ, ị commit ihe, ọ dịghị important. Ihe ọ dị important to know the kind of human being you are. All through those interviews ka a ga-eji amata the kind of person you are. Ịghọtago, ụmụ ibe? So ihe anyị bịara ime bụ nsọ ala Igbo. Onye oruhuru ya hapụ. Anyị ma ihe bụ ọdịnala Igbo, mara ihe bụ omenala Igbo, mara ihe bụ ntọala Igbo, mara ihe bụ iwu ala Igbo, mara ihe bụ nsọ ala Igbo, mara ihe anyị ji wee sị na anyị bụ ndị nsọ ala. We know why. Anyị asịghị na anyị bụ ndị ọdịnala. Na-ege ntị o. Anyị asịghị na anyị bụ ndị ọdịnala Igbo, anyị asịghị na anyị bụ ndị omenala Igbo. Ya anyị kwuru na anyị bụ ndị nsọ ala Igbo. Ịghọtara? And onye ọbụla chọrọ iso anyị bụrụ ndị nsọ ala Igbo, ọ ga-aga the processes of nsọ ala Igbo wee bụrụ ezigbote onye nsọ ala Igbo. Ịghọtago? Mana ihe a na-ekwu bụ anyị nwere protocol of ndozi ọdịnala, yes, nwee constitution of Igbo heritage, yes. Mana ndị nsọ ala should be purified before ị bụrụ onye nsọ ala. Anaghị abụ onye nsọ ala n'enu ọnụ. Ịghọtago? Because ndị ga-arụ science and technology will deal with a dangerous information. Ọ bụrụ na iwu ha onye nsọ ala, ị gaghị eme nwunye. Nwanne, nna, agwa gị n'ihu Chukwu na n'ihu mmadụ, ị gaghị eme nwunye, because ị mara dangerous info, ọ dị dangerous to the society nọ n'ime ya. Ịghọtara? That's why eji wee prevent so many countries ịmara inwe such information. That's why your education in Africa anaghị work, because there is all the restricted. Ịmahọ? So iche na that education, that place na information there. Kedu ihe mere your universities in Africa adịghị equipped? Why? Kedu ihe mere na university na Africa, Nigeria is precise, ọ dịghị equipped? Why? Because equipped onye egosi anyị mara ihe mba. Ị gaa na Western University, gụọ ya ebe ahụ na West, egosi ya na West, nọrọ ebe ahụ rụọ ọrụ. Ọ dịrị gị difficult ije Africa even to communicate. Ị mara akwụkwọ na West, ha tapụọ your telephone. Ị nwee ezigbo ọrụ na West, ha tapụọ your telephone, so that ị gaghị pass information, that information ihe ịma to those your, and ha ga na-echeki. Ha tapụọ your phone, ha na-echeki your contact, conversation ị na-eme with people, ka mara ma ị na-pass the information. You got that? So ọ bụghị iwu bụ na ịchọ ịtapụ mmadụ, ị gaghị ajọ ọwụ because of ịma na ya adịgo used to ị na-shout na shout. Anyị adịghị used to just private work. Mba, anyị ụmara anyị ahụ iti mkpu, iti mkpu. Ghọtago? So otu anyị na-eti mkpu oge ọbụla anyị chena ya were itigide mkpu. Nwanne gị were mkpu nweghị na solve n'ụwa. Talking can never be a strategy, never. Talking is not a strategy. Nsọ ala ka anyị ga-emegidekwa ụwa agwụ. Nwere ihe ọzọ, nsọ ala ka anyị ga-emegide ụwa agwụ until we are ready enough, people dey ready to develop science and tech. We are not giving information to the people. Inye ya taa, o nweta ha na echi gaghị afụzi ya. Si na m gwara gị, nye the person the info today, the next morning you can never see the person again. I know, but we know them when are running in virus. Ọ ga-asị gị na ya anọghọzi na virus o, na isi adịghị ya mma. Story just nye small gap ka e nwee ebe obere ihe mere odoge ya na anya kara rọrọ nda virus. Ịghọtago? So that's why ihe niile fụrụ quarrel in Igbo land, quarrel everywhere, this is simple virus. Ịghọtago? E nwere mgbe ndị Amerịka na ndị Russia nwere nsogbu during Trump campaign. Russia tapụọ network ndị Amerịka na pass information to Trump. That thing wụ nnukwu nsogbu o, but if ha si manage, ha manage ya, manage, enweghị onye mara nsogbu dara ebe a. Ị gaa na Amerịka, sọsọ na Chicago, ndị na-anwụ ebe ahụ na Chicago ka ndị na-anwụ na Somalia. Ị gaghị afụ ya na TV, ị gaghị afụ ya na redio. Na be anyị, onwe onye pantị mma ya si na window dapụ, nwa ya kpọrọ ya gaa na Facebook, ghata ya ebe ahụ, see foto, hey, si gị na-ekwe pantị mma ya o. Ọ bụ ihe anyị nwere today as mmadụ. Anything, everything na Facebook wakata, everything na Facebook wakata. Gịnị na-eme? Ọrụ the same thing a na-ekwu okwu. Nsọ ala, anyị ga-enwe a temple, place of worship, yes, but our worship abụghị nke ndị ụka. Our worship, ihe a na-akpọ ya bụ ụka bụ ilu, ụka bụ ilu, where we teach all those things ị na-afụ anya. Gịnị bụ agwụ nsi? Anyị eme lecture based on agwụ nsi, nwe ndị na-akpọ ya agwụ isi. Ịghọtago? Gịnị bụ iru obi? Gịnị ka a na-akọwa maka ya ihe a? Gịnị bụ igbu ichi? Gịnị bụ ichi echichi? Gịnị bụ ịgba ọfala? Gịnị bụ ọfala anyway? Ịghọtago? All those things, so that human being as Igbo, as ndị nsọ ala, because anyị nwere onwe anyị, we are restricted. Anyị bụ ndị Igbo, but ndị nsọ ala. Ọwụghọ ndị Igbo ndị ụka, ma ndị Igbo ndị Yawe, ma ndị Igbo ndị nka. No, anyị bụ ndị Igbo. We represent 120% Igbo. Ịghọtago? So we are the holy of holies. Ịghọtara? Anyị nwa na ndị ichie na-akpakọ. Ọkwa ndị ụka sị na ha tara ṅụrụ kafe with Chukwu. Anyị na ndị ichie na-aṅụkwu kafe. Ịghọta? Ọgbụ ụzọ ndị ụka na-aṅụ kafe with Chukwu, anyị na ndị ichie na-aṅụkwu kafe. Ịghọtara? So ọnwụ na ịbụghị onye nsọ ala, nwanne, ndị ichie agaghị abịakwute gị, because ndị ichie dị asọ. Ọ bụghị onye ọbụla nwụrụ bụ onye ichie. Ana m atụ asị ebe a. Ọ bụghị onye ọbụla nwụrụ bụ onye ichie. Onye dị asọ mgbe ọ dị ndụ wee nwụọ wee bụrụ onye ichie, onye chiri echichi. Ọ bụghị onye ọbụla nwụrụnụ. Onye ọbụla nwụrụnụ can be ancestors, because ancestor means those before you. Mana ọ bụghị onye ọbụla nwụrụnụ ga-abụ onye ichie. No, ị ga-echi na-echi, ị ga-echi, ị ga-echi ụmụ chiela. Ịghọtara? Before ị bụrụ onye ichie. So o wee bụrụzie onye nsọ ala, ewee contemplate bezienu ka omume gị dị, ka agwa gị dị. Nwanne, anaghị agba aka achọ ihe na-ata arụ. Ndị mmadụ si na ndị Igbo nwere omenala na-akpọ ikuchi nwaanyị. Gịnị bụ ikuchi nwaanyị? Ndị nkịtị nọ na village, mana ha dị arụrụ ala, ha dị arụrụ ala. Ndị papa ha, ọ nwere ike nwunye nwanne ya nwoke mara mma, ọ chọba ekpere ekpere ka ọ nwụọ kuchie. Ihe a na-ekwu maka na eze gị anya anyị, eze gị ahụ bụ nwa anyị, anyị eze ahụ nwaanyị. Ịghọtago? Den ọnwụ na eze gị dapụ, eze ọzọ gara kuchie nwaanyị ahụ. Ịghọtara? Na-ege ntị. Eze ọzọ ga-ekuchi nwaanyị ahụ. Ịghọtago? So all this thing we reflect them in a society. Ọwụhụ mmadụ ka a na-ekuchi ihe a wee spiritual mind ka a na-ekwu maka ya. Otu esi ekwu maka ejima, ofu ejima gị nwụọ, then ikuchie nwunye ejima gị. Ọwụhụ life. Ihe a na-ekwu na mental state. Ndị arụrụmana bụrụ nwunye nwanne ha nwoke kuchie, si na eji wee si ya na Igbo na-ekuchi nwaanyị. Nwanne, kedu ihe bụ nwaanyị at the first place? Kedu ihe bụ anyị? Ị ga-ama na ihe bụ anyị wee chọwa onye na-ekuchi. Gịnị bụ ije ọmụgwọ? Mmadụ ine mmadụ ọmụgwọ, ma ọ bụrụ na mmadụ mụọ nwa, eje ọmụgwọ. Ịghọtago? So ọnwụ na ịma ha distance ọ ebe ụmụ nonsense ya ndị a na-ebitọkarị aka ga na-eme gị attract. Mana ịmara distance, all those things become irrelevant, because ịmara na ihe ụmụazị ka ha na-eme. Ị ga-ama ihe bụ nwaanyị ahụ asị ọ na-egbu ọkụkọ. Kedu ihe this body represented? Why must nwaanyị ji agba ọbara, ụmụ nwoke anaghị agba ọbara? Why? Kedu ihe mere nwaanyị ji agba ọbara, ụmụ nwoke anaghị agba? Every month nwaanyị gbaa ọbara. Why? A sị gị na Ken gburu Ebel, ọkwa eziokwu na ọbara ya na-ebe akwa n'ọzara? Kedu ihe mere na nwaanyị ji agba ọbara? Ndị Igbo nwere ihe a na-akpọ ịkpụ arụ. Ịkpụ arụ bụ igbu ọkụkọ. Ọkụ nwaanyị ahụ na-agba ọbara. Ịghọtara? So kedu ihe o ji agba ọbara ahụ? Ọ na-achụpụ unwanted something n'ahụ ya. This thing is replicated in the society. Ndị asị ọwa osu kọrọ nonsense jewara. Ịghọtago? Due to why? Ịma ihe ji wee si ha ji wee si n'osu? Because this eze igwe, eze igwe, eze anụ na-azụ azụ. Ịghọtago? Representịrị amoosu with eze anụnwa agụ, eze agụ anụnwa. Ịghọtago? Eze agụ anụnwa na-adị ebe a, ya ka a na-akpọ amoosu. Ịghọtago? All that thing will hunting, all for hunting purpose. So I replicate in a society na ọ bụrụ na ime evil, na nature will hunt you with the teeth. Amoosu, not osu. Amaosu, not osu. Okay, due to na amaosu in mythology, in mythology, in mythology, na amaosu bịara na Amadioha sendịrị amaosu on earth to strike the evil ones. These people asị na anyị chụpụrụ osu na society anyị na-enweghị o ji mee nke a, ji mee nke na anyị mere arụ anyị ya. The problem abụghị na achụpụ na achụpụ. The problem na ndị amaghị ihe a na-akọ sef. Amaosu ka a na-ekwu okwu ha, asị ọwa osu. Number one, ha adagodie. Ịghọtago? Ha adagie number one. Ịghọtago? Even though na osu connected to amaosu, But at the end of the day, after ka in that mythology, in that tales, after ka amoosu turnụrụ those evil ones into the good one, amoosu become isiagụ. He was baptized by to isiagụ. That's why ndị Igbo wear isiagụ as cloth, because agụ is the female one, nke ahụ na-anaghị enwe ntutu. Onye ka ndị Igbo na-akpọ agụ, lioness. Ịghọtago? So isi agụ ahụ ka ndị Igbo na-eyi today. Mana ndị a na-amara ihe a na-akọ, ha pụta asị, hey, ndị Igbo ji gbuo osu, ndị Igbo ji gbuo ejima, because ndị a amaghị ihe a na-akpọ cosmic intelligent. They don't know. Ha amaghị na ndị Igbo dị so much advanced in knowledge than anything. Enwere ihe a na-akpọ primordial. Ndị mmadụ na-asị ndị mbụ, chedekwana ndị ha na-ekwu ndị first or second. No, primordial bụ na fa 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 fa. Ịghọtago? Mgbe Amadioha transformed himself into human being, begin to exist, ruling everywhere on earth. Amadioha transform into human being. Ọwụ nke Chukwu kere Adam? No. In Igbo cosmology, Amadioha go into human body, then being in a human form, the speed of the atom slow, then evil comes. That means it's the same body of God generate evil, because there is no is trapped in the body, bodily form. That is the same thing asị gị na Eve gara aga were apụl wee taa. Ọkwa na ahụ Adam ka esi wepụta the Eve. Ọkwa ya, Eve symbolizes evil. Unu amaghị, from Eve ka esi nweta evil. Ịghọtara? But ndị mmadụ, ọ na-atụ ha egwu to pronounce this thing, to say it. No, ihe mere bụ na ha na-ekwu okwu unu anaghị aghọta. Anyị tụkwuzi Igbo sef, unu agaghị aghọta. Nwanne, all the same element reduced to speed to continue the creation in a different form. So ọwụzi ngị nwa ka ọ dịrị to become an agent to this God. Anyị ji wee bụrụ ndị nsọ ala, we become the agent. That's why they give us the information we give to you, because we are agent. We take a post. Anyị were ọrụ. Kedu ihe ị na-arụ? Gịnị ka ị na-arụ Chukwu? What are you doing for God? Not what God can do for you. All of you na-asị Chukwu ịpụta n'ụtụtụ, God do this for me, God do that. God is trapped in the human body. Every human being you see is a wasting God crying in the wilderness. What are you going to do for God to save this God in this pathetic situation? Ị na-asị ka God mere gịnị? Ka God nwa na-emere gị anything? Ị ga-anọ ebe a, the same God wee mapụ gị isi. The same God ahụ wee mapụ gị isi here. Isi na Chukwu kere everything, then who created you, stupid man? Who created the evil man? If God created everything, then you see that I'm right. You got to go. So the question here is, what can you do for God, not what God can do for you. Forget what God can do for you. Ndị Igbo anaghị ekpe ekpere na-ayọ Chukwu ka o nyere ya aka. No, ndị Igbo na-eme veneration. That is why ụka bụ ilu. Ụka bụ ilu. Ụka bụ ilu ka a na-aka n'ụlọ ụka. Ilu ka ọ bụ. Ụka bụ ilu. Mba, ndị be anyị agaghị ekwe ilu ebe anyị chinye aka n'ebe enu. Mere anyị nke ahụ, Jizọs mere anyị nke ahụ. Hei, ncheri ma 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 cheri kokokokokoko chon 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 icheri ba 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 riba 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 ka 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 pam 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 pam. Ndị ara. Ọ okwu a ka ebile ga-ejeje ọma ahịa. Agadi nwoke, agadi nwaanyị, at this age, nwa gị mụrụ ọfụ nọ ebe ahụ, ịsachi aka na awụchinye aka elu, si mpara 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 mpa asị gị mpara mpara mma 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 asị gị. Every human body is working in a form which is force. This force, ọ dịghị ka onye a na-eme iberibe, ọ dịghị ka the God inside this body is happy. That is why the man is angry, because the God inside the body is not fine, is not happy. That is why you see angriness in Africa, because the God is angry. But ndị aghọtaghị ihe a na-ekwu, ha ma na There is a problem here to solve a problem. No, ha niile chọrọ ka emere ha ihe ọma. Everybody want ihe ọma. God do this for me. No, the God is trapped in a body. Amadioha is in the body. Nee na anya ka m gwa unu ihe n'ọnụ Igbo. Ndị Igbo na-asị ama. Ama means knowledge. Knowledge means book. Book means knowledge. Akwụkwọ, akwụkwọ means knowledge. Simple, absolute knowledge. Knowledge bụ ka ha na-akpọ ya manifestation, to manifest something. You got to go. That's what knowledge means. So now wepụta ama, ide separate di di. Gịnị wụ di? Master. Then gịnị wụ ọha? All. Now let me go into west education, because all ihe unu je unu bụ as a program. Now ama, which is the God, di, which is Moses, ọha, which is the people. Now you see book of Moses. Ị na-aghọta ihe m na-akọ here? So oh, because of na ya enweghị this thing to handle it. We have it, mana we have a revelation to reveal to you. So it's up to you. You got that? All this is up to you to choose. Ama, di and the ọha means God, Moses and the people, which is they call Torah, because ọra is ọha. You got that? But ndị be anyị aghọtaghị the code ebe etinyere ya, because there is only one sun and there is only one moon and there is only one morning star, because Amadioha says, "I am the morning star. I am the awụ m kpakpando in the morning, abụ m anyanwụ n'ehihie, abụ m ọnwa n'abalị." Amadioha says this. Ịghọtago? Amadioha in the beginning, iyi, iyi, iyi. Ndị Igbo na-akpọ iyi. Iyi is to resemble something, to look alike. Ihe ndị Igbo na-akpọ mmiri bụ iyi. Mmiri na-ehu ehu, the moving water, iyi. That is what we say oath as well, to take an oath, to correspond. That is why we say ọ dị ya n'ala. That means we are on oath to behave as such, to copy, to replicate, to manifest as ndị Igbo anyị bụ, because Igbo is the spranging up, is the bridge between the living and the dead. So anybody nwere ike ime zuo ochi, gbaa ama na free. You cannot na free, because e kere gị n'ọfọ. Ị na-aghọta ihe m na-ekwu? So now this Amadioha, iyi anụnwa na-emove emove, na-aga aga, which moving water na-eji, ọ na-ebu ihe a na-akpọ n'ime element. This moving water running on the speed o develop ihe a na-akpọ hydro turbine. This hydro turbine generate ihe a na-akpọ electromagnetism, which is begin to create a spirit, which is aka ise ndị Igbo na-akpọ ise. On top of this spirit, Amadioha rises. Ị na-afụ the sun? This is the sun, the symbol of the sun, anyanwụ. Amadioha rise from ise. Then being a powerful god, he can create and change any form. That is how the creation begins. All these things ka a gwaziri gị na Genesis, as the darkness and the water, the spirit of God hovering above the water, which is ise. Then God created heavens and the earth. You got go? Created light, everything, so on and so forth, animals, just to make the story to ogologo. You got that? So the question here or the issue here abụghị na because na ya amaghị about life or not, is that we have ndị nkịtị as a society, because of na one thing or the other, we have a interrupted civilization. You got that? Then anyị enwezie ndị nkịtị as a populace. So ndị nkịtị a werezie afọ anyị na-emebisi afọ anyị. Ọ ndị nkịtị wụ the highest danger in every society, because ha nwa ya propagate wrong information about themselves. Ahụbeghị nwa bekee na-ekwu against ndị isi ojii o. I never see. But ahụgo bụ ndị isi ojii na-ekwu against ndị isi ojii. This ụka anụ anyị na-ekwu okwu ya na this church na a na-ekwu okwu ya na Ọwụ ndị isi ojii na-aga akpụ, na-aga akpụ this all these sculptures na Africa. Anyị nwere thousands of arụsị sculptures. Onweghị nke ha na-akpụ be ha. Ha na-akpọ ya ọkụ, kpọsịa arụsị ahụ ọkụ, si na ọ bụ arụsị. Ihe a mụọ na nwa na-akpọ ya arụsị, ihe na-akpọ ya arụsị bụ ka ndị mmadụ ghọta. Ịghọtara? So those artifacts, ha kpọsịa ya ọkụ, ha eje kpụọ Virgin Maria, kpụọ, kpụọ, kpụọ St Paul, kpụọ. Nna nwanne, kedu ihe dị iche na Ikenga and St Peter? Gwa m, kedu ihe dị iche na this Mbari and the Virgin Maria? But ha ga-adị proud kpụọ Virgin Maria ka okwu nwa n'aka. Mbari ọkwa okwu nwa n'aka. Kedu isi ihe mere Mbari evil and Virgin Maria is not evil? Because na etiri virgin n'ime ya. Kedu ihe wụkwanụ mberi? Mbari wụ mberi. Gịnị bụ eri? Eri wụ somebody mmiri na-eri, somebody mmiri na-eri. Eri na something is eating that thing. Enwere ihe na-eri ya, something mmiri na-eri ya, because ọ mmiri ka a na. The issue here is mmiri, because the beginning is water. Kwa ihe kwuru, ịghọtago? So all depend on all the information. May I escape the information pụrụ anyị apụ. Anyị na-arụ on under a lower key of information, and ọ dịrọ mma for us, ọ dịghị good for us. That's why ji wee gwa ndị be anyị na here information is limited to nsọ ala. If not, you cannot understand it. Ị gaghị aghọta nwunye. If you are running on a different program, you cannot understand it. Only thing ị ga-eme as onye nsọ ala bụ you begin to reformat the nonsense program, then begin to load a new program from nsọ ala, period. Then you remove those in the beginning there was darkness and there was this and there was that. Then you replace it with iyi, ise and Amadioha story. Then from there you begin to come down to isi ala, ịrụ ala, mmadụ ịrụ ala, mmadụ ime ihe ọjọọ, then ịkpụ arụ, ịghọtago? Then ichi echichi, then ịgba ọfala, then igbu ichi. All those things with your language, not to Genesis, Exodus, Leviticus. Ka ihe edere ebe ahụ, gịnị bụ Leviticus? Gịnị bụ Exodus? Mana ịma ihe bụ ịkpụ arụ na onwe na-amara ihe bụ ịkpụ arụ, mmadụ clean evil, to clean evil. Ịmara ihe ọ bụ ịkpụ arụ? Gịnị bụ Exodus? Ịrụ ala, mmadụ ịrụ ala, mmadụ ime ihe ọjọọ. Mana ịma ihe bụ Exodus? Mana Igbo, Exodus bụ mmadụ ịrụ ala, just escape, to move away from evil. In a place where there is evil, to move away from evil. Then to move away from evil, ikpu, ị ga-akpụ arụ na begin to live holy, live a holy life. You got that? So but na bekee, gịnị wụ Deuteronomy? Gịnị wụ number? In Igbo, number is ọdịnala. Deuteronomy is omenala. But in English, you cannot know these things, not even in Yahweh Yahweh. You got that? So it's up to you. Nke kara gị mma bụ nke Igbo, because ị na-asụ Igbo. At least ị na-agodo asụ perfect, mana macha atọ na atọ na bad pass. You got that? So ọ wụzi ndị be anyị ka ọ dịara, ndị bụ ndị nsọ ala, contact ya anyị nsọ ala. Nwanne, asịghị gị my friend, no. Ihe mma, iwere onye nsọ ala, ị na-eme ihe nsọ ala kwuru. We create a new society, a new children. Ịghọtago? Ọ ihe anyị need. Ọkwa ha nsọ ala akwụkwọ ha, because of na na-ekwu nsọ. Once you follow the creed, the creed you have to follow, not my creed. The creed is natural principle. Ihe m gwara gị ebe a nwere ka a kpọrọ efuru kpọrọ afa nna m. Amadioha ahụha afa nna m, iyi ahụha afa nna m, ise ahụha afa nna m, isi ala ahụha afa nna m, ịrụ ala ahụha afa nna m, ịkpụ arụ ahụha afa nna m, eh? Ichi echichi ahụha afa nna m, ịgba ọfala ahụha afa nna m. So ihe a bụ Igbo ka m na-ekwu. Ana m ekwu about Igbo cosmology. Anaghị m asị gị ka isi m thank you, ka onye m ego. No, ihe m nidiri bụ ka we have a good, decent society like every other person. And the ọsụsọ nsọ ala ga-eme nwunye, because the mind asị na enwere ha na-ekwu n'oyibo sị na once they pray together, na God is that place. Ihe a na-achọ ịgwa gị bụ na igwe bụ ike. If you pray together, pray akwụkwọ ha, ndị a na-eme bụ ikpe ekpere bụ just to bring a case. To bring your mind towards center, bring your mind together towards center, ka ji wee sị gị na pray together. Ịghọtago? So this thing make the atom aggregate towards itself, because as na energy attract each other, not through appearance but through vibration. So once they come towards each other, they create the bond a na-akpọ igwebuike. That is why they created religion at the first place, to join, to join, to make a solid power, to reunite to the source. But ebe ọ bụ na languages, you can use them in a different form. Instead of them make you unite with your creator, no, them bond you against your own brothers and sisters. You begin to cry nonsense and talk nonsense as prayer. Na-egegodi ntị na ekpere ị na-ekpe. Listen to your prayers. Ọnwụ na ịma ha mgbe iji ekpe dị ekpere, record ya, record, record the prayers. After you listen to it, record what the ekpere. Later you listen to the prayer and see what you said. Ya what you said, ọ bụrụ na ị ga-anụkwa o, because most of them, ihe anyị na-anụ ebe ahụ abrakata abra nwere ezigbo ihe anyị na-anụ. Some of them bụ onye Holy Ghost fire, Holy Ghost fire, Holy Ghost fire. O ga-ekwugide Holy Ghost fire chi ejie, nothing. Holy Ghost fire, Holy Ghost fire, ancestral spirit, ancestral spirit, ancestral spirit. Gịnị ka ndị a na-akọ dị? Ọkwa ka ebule ga-eje je ọma ahịa. Nwanne, ọma ahịa wụ tent. Ọma ahịa is a tent. Tent bụ gịnị? Ebe a na-anụ ọgụ. Tent wụ camp, because ụnụ anaghị anụ coded language. Ahịa bụ ebe ị na-eji eme gịnị? Competition. That is means is a war ground, but all coded word ka ọ bụ. Onye ka ndị Igbo na-asị mgbe ọbụla ụkwụ a ịhụkwa onye ụkwụ adịghị na-eje ọgụ. Kedu ihe ebine bụ? Ebine wụ fighter. Ebine wụ fighter. Tupu na anaghị anụ Igbo, nna gị na-eji coded agwa ụlọ okwu, ụnụ agaghị anụ. Ọ sị gị ọụkwụ a ka ebule ga-eji eje ọma ahịa. That means ọma ahịa wụ war front, ọgụ. Gịnị ka a na-eme n'ime ahịa? To sell, exchange. Sell gịnị? Gịnị wụ sell? Gịnị ka sell mean? Ụmụ ma sell prison, battery acid ka ọ bụ battery. Battery cell acid, cells in your body. Gịnị ka ọ na-arụ? Gịnị ka cells n'ime ahụ gị na-arụ? Hapụzie na-eji s de nka ji isi de nka. Ọkwa the same pronunciation ka ọ bụ. Ịghọtago? So mgbe ọbụla ị nụrụ ọma ahịa, ọ maka ihe a na-ekwu bụ war front. Ịghọtago? That's why eji atụ inu n'Igbo too much, mana ị dịghị ready for the war na ọgụ abụrụ. Jos nwanne, confront go the war of the mind. The war of the mind is more important. Once you win the mind, you can, because onye karịrị mmadụ na ife karịrị ya na mmụọ. Ọkwa ndị Igbo kwuru ya, onye karịrị mmadụ na ife karịrị. Once you win the mind physically, nwanne, you will defeat them spiritually. Yes, if you win anybody physically, nwanne, you win them spiritually. If I kill you, I kill your spirit. That's why onye igbuo mmadụ, ọ naghị abịara gị ụgwọ n'ọnya ahụ. Ọnwụ na ọwụghị ya, igbuo mmadụ, ọ bịara gị ụgwọ ma ọ bụ na ọnwụ. Yes, onye karịrị mmadụ na ife karịrị na mmụọ. Ọ bụrụ na ọ bụghị ya, igbuo mmadụ, onye ahụ abịara gị ụgwọ. But ịhụ na ndị mmadụ na-adị proudly na-egbusi ndị mmadụ, enweghị onye na-abịara ha ụgwọ. You see, that is why you have to otu dị ndụ na aka ị ga-develop a certain mind. If your mind is above their mind in the spirit, your mind will still be above the mind in the spirit and the living. Ịghọta? So ya ka ndị nsọ ala bịara ebe a. Information anyị na-enye gị here is to inform a life inside your mind in to form a nation. We put the information, we institute it into your mind so that it will form a new nation, because nation is the mind, not about land. Onwe onye fụrụ nwụrụ anwụ bụ land wee na. The only thing ga-eso gị apụ ebe a is your soul and spirit. Even your spirit will crush here. Only your soul will vacate the body, nothing more, nothing else. That your soul is what we are talking about, to feed the information with this. If not, soul is animal nature. Kwunu ma? Soul is only thing that live forever is animal nature. So i developzie a spirit, the spirit begin living. Ma ọ bụrụ na i develop oyo, ọ bụrụ na i develop a spirit, nwanne, ịnwụkwa, you go and start afresh. Ijekwezuo ijiji, because nwanne, otu esi agba bọọlụ, a na-agba bọọlụ, enwetara team division 1, nwee division 2, nwee division 3. Ọwụ na team unu emeghe ọfụma, ọ gbatuo na division 2. Nwanne, ihe bụ absolute. O nweghị ebe esi nweta information. Human being cannot do what is not in their mind. So ọwụ na, because nature is mind. Ndị Igbo na-akpọ ya chi, chi, chi na-eke eke. Ọwụkwa ha eke, because ndị be anya na ha n'Igbo eke. Gịnị bụ eke? Eke bụ eke ọkụkọ, gizzard. Gịnị bụ gizzard? Gizzard bụ ebe na-akwụ nri. So a na-agwa unu na ebe a bụ ebe a na-akwụ nri, unu anaghị ekwe. Gizzard ọkụkọ bụ ebe na-akwụ nri. Gizzard ọya na-eme nri ahụ nkwọrị. Eke, eke ọkụkọ, eke ọkụkọ, chi na eke, eke ohe, eke, eke sound different. Eke, chi na eke. Then chi with the nature, which is god of the earth. Onye aka na-asị gị chi ụwa gị. Then eke bụzi nke akpa nri na-akwụ akwụ, the psycho and dynamic. Ụmụ iru abụọ, onye iru abụọ si na okwu nna m abụghị ilu, okwu nna m abụghị ilu. Chineke na okwu nna m abụghị ilu, ọ bụghị ilu. Mma iru abụọ, o chere gị n'iru, che gị n'azụ. Isi ebe a akụọ gị, isi ebe a akụọ gị. Ọ sị gị ghọrọzie ogwugwu balance. Ndị be anyị ji wee na-anya bicycle mgbe ndị ochie. Bicycle dị mkpa n'ala Igbo mgbe ndị ochie. Today now, onye ọbụla na-anyazi moto. Everybody want to drive a car. Motor has nothing to do in your mind elevation. Bicycle have. Go to all these developing nations, all of them use bicycle as fundamental. Go and check, because ha mana bicycle will remind you of balancing the equation. Motor will not. Everybody want to drive jeep, want to drive car, but the bicycle the important in your life more than anything, and your ancestors knows it. Go to any developing nation, go, go and verify before you bịa kwube. Go and verify. Ị ga-ama na ihe anyị na-agwa bụ absolute truth. Okwu anyị enweghị atụ, kama okwu Chineke ga-agabiga eluigwe n'ụwa ya gabiga, because ya na-agwa bụ ka esi wee kee ya, ka o si wee dị n'elu, ka o si wee dị n'anị. Anyị anaghị etinye, anyị anaghị ewepụ. We don't add, we don't remove. Ihe anyị na-agwa gị bụ absolute truth. Anyị enweghị reason why to tell you a lie, because we don't have any reason. Anyị anaghị achọ any political office, anyị anaghị achọ any freedom from anybody. We don't have anything to ask, so nwere reason to lie? We don't have any reason. Anyị enweghị, we don't have any reason. No political power, no freedom fighting, nothing. Ihe anyị na-ekwu about the mind of our people is not stable, that I need a program that will run this mind from the most inner chamber, not from the bottomless pit of their mind, from anus. No, we need information from the mind, from the innermost chamber, not from the bottomless pit of the wickedness. No. Ọ ihe anyị na-ekwu maka ya. So at the end of the day, is for your own good, not for nothing else, not for nothing. Sọsọ onye iberibe na-agbara ihe ọma ọsọ, because at the end of the day, ọ ga-choke, choke. He will choke. He or she will choke. As long as we are on earth, the person ga-choke. Si na m gwara gị, that is absolute truth. Eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. Eziokwu na-akwụ ọtọ. Nobody ga-egbugide ọkụkọ n'ụwa bupụta anything. No, you can only kill. After you kill the ọkụkọ, you will kill yourself join. O nwere onye ga-egbugide ewu bupụta anything? After you kill the goat, you kill yourself. O nwere onye ga-ejegide ụka jepụta anything? After you go to the church finish, you begin to go everywhere, you commit suicide, because you will say God don't answer you anymore, or you become angry against God, or you commit suicide. The only thing that will make you wise is eating from the fruit of the wise, period. Nothing more and nothing else. And the Amadioha is the book of revelation. Is the book of the beginning. Is a book. God is law. Ama m na ọmakwa. Because in the beginning there was iyi. Iyi is an oath. You got that? So iyi is an oath. Amadioha is law and order. So is about law here, not about invisible or imaginary. No, is about you knowing the source of where you came from, where you're going. Because ọ bụrụ na ị mara ebe isi, gaghị ama ebe ị na-eje, and ị gaghị ama ma ị ga. Onye na-amaghị ụzọ ya dị ha, ọ ga-adanwụ na ya dị. Nwanne onye pụtara ihe fuo, onye bụrụ onye ṅụrụ mmanya ụzọ ya dị ya, olesi ma mmanya ha anaghị egbu ya ọfụma. Onye mmanya na-egbu ọkụ ụzọ ya dị ya. E nwere ike ọ pụta ebe ọ bụla ọ pụtara ahụ. O nwere some people na-aṅụ mmanya sọrọ isi sọrọ isi sọrọ isi, ọ gara adagharịkwa adagharịgide adagharịgide dabata na ya adị. Mana nke ahụ ọ ṅụbeghị ezigbo, at least mmanya ọ ka fọrọ ya. Nke a na-egbu anyị kịta, nke mmanya nke a na-egbu anyị kịta, at least na ọka ọka anya ka fụrụ anyị small. Mana mgbe owuwezi anyị nke anyị amazi ụzọ ya adị anyị, mgbe ahụ ka nsogbu ga-adị. So ọ ka mma otu a chi na-ejibe ka anyị chọwa na ego ojii, ụmụnne, ka anyị chọọ na ego ojii before chi ejie. You are distracted. You are distracted. Very very distracted because you have a poor mind. You have a poor mind. Ọ dịghị ka those things ị na-achọ ọ dịghị important to your life. Ka onye gwara gị na nna nwanne nwoke onye na-enye mmadụ ego n'ụwa ahụ, olesi ma enwere onye ahụ onye obi aṅụrị na-akpa, o nwere ike onye gị ta nye gị eji nwanne chọga ha nyezi gị. Oh, about the country you will have money. No, you don't need to have a country to have money. You don't need to have a country to have sense. You don't need to have a country to eat food. No. All because why ndị mmadụ ji wee pụọ na city? City enweghị ịmakọta n'ala bekee ha enweghị inheritance. Olesi ma mpa ya ogoro ụlọ ma ogoro moto wee debere nwa inheritance. Ọ bụrụ na ọ bụghị ya, ha enweghị natural inheritance as us. 99% of our people nwere natural inheritance. Anyị hapụ ya gbara gaa city. Ịpụọ city isi agụụ na agụ na city, agụụ egbuo gị, agụụ ka ị na-eme na city. Rich man's wealth is in the city. The rich created the city to feel important. If you vacate the city, rich man will become poor. If you vacate the city, rich will become poor. So the only way the rich man can be poor or rich, richer, is because you migrated to the city. That's why rich man build the city, so that you can, it can attract you, because anya gị ọ gaghị ana anya izuzuru jebe. Onye isi amara ihe ọgaranya, olesa na atụrụ onwe ya asị. Onye isi ọma ihe $1,000. Onye isi ọma ihe $1,000. He know by belief, but ọfụhụ n'anya. Ma ndị Igbo si afụ n'anya ekwe. Onye ga-asị onye isi ihe a $1,000 o kwere, inye ya 500 ọ mana 1,000 ka nyere ya, ọ maghị na. So ihe na-eme anyị isi anyị n'anya, osi anyị n'anya, osi anyị n'anya, ihe na-eme anyị isi anyị n'anya. Onye ata na Chukwu ụta, onye ata na Chukwu ụta. Ndị ụka emegheghị anything, si ebe ahụ pụta. Nothing religion. Religion mean one thing. Religion mean to unite, to unite, to join something together. Period. To join you, Okeke na Okafor together. To join Ifeanyi and Okonkwo together. To join them, because once you aggregate towards one thing, all of you begin to think alike. Finish. That is what religion means. So when you mere go meghe enslave or meghe anything, your mind is not properly developed. Oroma na-achaghị acha, mango na-achaghị acha, kekọ na-adị. Ịtago mkpụrụ osisi na-achaghị acha, ịtala mkpụrụ osisi achaghị acha, nkịta ya mara ihe a na-akọ, ọgbakọ agha ọnụ. So ọ ka mma otu a kịta anyị na-ekwu ya ebe a. The thought and the sense ndị Igbo na-akpọ ikwu na ibe, unite them, ịbụ ndị otu. Unu enyezina ha ego, anaghị akụ m akụrụ ha ọrụ. Ụmụ nwegasị na nna akụrụ ha ọrụ, because ya ha chi ịrụ ọrụ, chi ịrụ guy, ha were ihe ọzọ rụba guy. Ọ wụrụ Igbo nke a na-eme, ọ wụghị Igbo nke a na-eme ka e ga-eji arụ guy. Mba, ha ejizi na ihe arụ guy nwanne. No, ọwụ na ha ama ha, ha bịa ka akụziri ha. Mana ijizi arụ guy nwanne, ibu ndị otu thought and the sense. Otu otu mean otu, one one, to make something one. That is otu otu, ndị otu, fraternity, ibu ndị otu. All thought and sense to unite them so that you can give a birth. Your mind can give birth. A na-arị ndị mmadụ white. Imega ibu ndị otu, imega ibu mmiri, imega iyi ụwa, imega ibu ndị amoosu. O nwere one guy ọ si ya eme n'ibu ndị amoosu, mechaa ihe niile, mechaa everything, ma still ihe na-ebere ala ebekwe. Ọ ya eje obodo oyibo, ruo na airport anwụrụ ya ka nwa uyem ọsọ, nwa uyem nwe ihe na plane bụchi. Ọ si ebe ndị mmadụ na-agafechakwa o nyanwa emekwa n'ibu ndị mmiri, mee ihe niile ya si ya mee, mee jee aja ana, jee jee jee. Gịnị bụ aja ana? Aja ana wụ uri, uri ahụ m na-ete, ọ ya bụ aja ana. Ịghọtara? So because ọ wụ na cemetery, ebe ahụ wụ cemetery. Once ị nụrụ aja ana, ọ nọmba 11, ọ na cemetery ka ọ wụ, the cemetery, the funeral valley, ọ ya bụ aja ana ahụ. Ịghọtara? So this guy si na ya ejichagoro aja ana, jechee ebe niile, mechaa ihe niile, nwanne, orukweri ebe ahụ eburu ha ya nwere ya ka nwa sịrịsịrị nwenata Naijiria. O doo ya na ihe ahụ jos. Nwanne, ụwa bụ ọ gaziere onye ori ihe, ụwa bụ ọ gaziere onye ori ihe. Ndị Igbo na-asị ekene kene eze nwanyị nke bi n'oke osimiri, ọmụma asa ncha ọgọdọ na-amụ ibe ya. Ndị Igbo na-aga na mmiri na-aga, amagha m ihe a sị ha na-eme that place. Nwanne, ị mara na every moving force ị na-afụ anya si na mmiri? Then kedu ihe ị na-emezi na mmiri? Ị ma na ị were mmiri tinye n'ite, n'ite gbaa ya ọkụ, ị pụọ hapụ ya, before ị na-apụta, mmiri ahụ adịrị ya disappear, ị gaghị afụzi ya. Ị were ice block debe na tebụl, ice block, hapụ ya, o mee ọtụọ, ọ dry ya, ọ evaporate, o disappear. The same mmiri ahụ disappear, ị gaghị afụzi eke ya. Ka ndị Igbo ji akpọ asụ mmiri saliva, asọ mmiri, asọ mmiri. Ịghọtago? So mmiri, the holy of holies, mmiri dị nsọ. Mmeri means water. Mmeri means water. Mary means water. Ọkwasị Virgin Mary, that means water, mmiri, virgin. So eze nwaanyị a na-ekwu is about water spirit. Ịghọtago? Eze ala, nwunye eze ala bụ eze nwaanyị. Nwunye eze ala bụ eze nwaanyị. So all those things we are putting in allegory, ndị mmadụ ga-abịazi, o were oribekwe nri, o were ozu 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 ebele nie naanị village. Agụụ na-agụ ndị village ahụ, o were ofu mpụtụpụ ebele, ebele ha ka ihe nwa ha ka efi, ebele ha ka efi. Nna, amaghịzi m ihe na-emezi ihe ọ na-akpa atịzikwa nja gbara colour ọ na-achazi. Ekene kene eze nwanyị nke bi n'oke osimiri, ọmụma asa ncha. So ụmụ ibe, dịka ntị wee na-ekwu, anyị agafee level ahụ a na-ache a na-agafe ihe agafe. Anyị agafee level nke ịtụ akwa na mmiri, iburu ofu ebele ebele nye na anị. Nwanne, makwa mmadụ one, even onye a tiri ebele aha na orijibekwa ha afọ, agụụ na-agụ ya. Onye a buru ebele aha nye na anị, ezigbo agụụ dị ya n'ahụ. Ị ma na anụ ebele ahụ nwere ike ibu gị one month ma ị ma na-eje ya, ma na-eje iji 100 and something thousand ebu ibu mmiri. Nna, nwanne, gaa na miro na gaa na miro na onwe gị anya ọfụma, isi na ịkpọ onwe gị na ịdara iberibe. Jee yọọ mmụ unu biko, jee yọọ mpụ unu biko, si ha biko, kedu ụnụ ọzụkwara m azụ? Mmadụ gwara gị si gị nye ya ego ka ya bụrụ gị ibu mmiri. Nna, ọ is pathetic, ọ na-eme ihere bụrụ gị ibu ndị amoosu. Nna, nwanne, ibu ndị amoosu wụ holy communion, to communion with God, to Communion with God. Nwanne, kedu ọmụnwa ga communion with God ka ọgụnwa ya communion with God? Ọkwa ndị Igbo si onye na chi. Ọ bụ ogunwa we unite with your God. So m buziere gị ibu mmiri mee gị confirm, m confirm mụọ gị. How can I confirm you? In allegory, I can confirm you because ihe a na-ekwu bụ allegorical. Then in reality, you have to confirm yourself. You confirm yourself, not me. Ije were ego. Even in allegory, o kwesịghị na ego. In allegory, because allegory. So ọnwụ na anyị na-eme confirm, a na-eme ibu mmiri a confirm in allegory. So why should we ask 100 and something thousand to ibu mmiri? Egote nke, egote nke, egote nke, rubbish. Rubbish. Na nsọ ala Igbo, anyị rụsịa temple anyị, anyị ga-enwe ebe a na-akwa ozu, nwee ebe a na-agba nkwụ. Ụmụ ibe ejighị ego agba nkwụ. Ejighị ego agba nkwụ. No 1 naira ejighị agba nkwụ. Ihe eji agba nkwụ natural processes. And n'oge na-adịghị anya ka anyị nwee ike idepụta akwụkwọ nta na akara anyị ihe ọfụma. All those symbols eji anụ nwaanyị, anyị ga-ewezi ya rụsie ma pendant ma ọla aka, so that we bring our own information to public ka ha mara na ndị Igbo bụ ndị mbụ, dịka esi kwuo, the primordials, bụrụkwa the career, bụrụ ndị ọkpụ, the builders, bụrụ ndị the illuminated ones. You got to go. So all these things anyị ga-eji rụọ pendant, we have them. We have them in quantums. Anyị ga-edebekwe n'ụka nke anyị ka esi edebe asọ. Nwere dibịa ịchụ aja na ịgba afa dị ala. Ndị mmadụ afụ na destiny abụghị ihe a na-egbu ọkụkọ akọghịrị, egbu ewu na-akọ nonsense. No, these things are about developing the mind of the society, the mind of your people, nothing to do with the na-akọ nonsense. Nwanne alụ ka dibịa na-atụ akara aka onye na-edu ya. Alụ ka dibịa na-atụ akara aka onye na-edu ya. So mmadụ na-atụ alụ nna gị 300,000 wetụrụ gị alụ, ị dị proud. Nna onye riri eri ka mmadụ na-arọ bụ nrọ. Onye ọbụla na-arọ nrọ, enwere na-arọ nrọ sef si n'ụlọ enu mapụ, si n'ụlọ enu mapụ na-efe ka nnụnụ. So ọ bụghị surprise na ịrọrọ nrọ si n'ụlọ enu mapụ. Mmadụ na-arọ nrọ fụ nkịta, fụ ewu, fụ oke, fụ ọchịcha. Mmadụ na-arọ nrọ ka ọ na-ara nwaanyị, ma na-ara di, ma nwaanyị, ihe niile nrọ a na-arọ bụ ya arụ. So all those things, you don't need to go then give you money. Na-arọ nrọ ebe agbara ya egbe na nrọ na enough be ebe agbara ya egbe na nrọ gbagbuo mmadụ ebe a. Ndị mmadụ na-achọ because ihe a were religious mind, obere ihe ụjọ ụjọ aba ha ahụ. Nwanne, onye enweghị ihe o bu enwe ihe ọ na-akwafu. Enwere ihe ibu, enwere ihe ị na-akwafu. Ọ bụrụ oge ịfụ na this nrọ will disappears when your mind becomes stable, them disappear. Enwere ike one day, one day rọọ nrọ, ịrọsịa nrọ, itete echi ọchị na adụkat nonsense nrọ nke a ebe. Ịghọtago? So pọtụ ndị be anyị na art ninja ha na-ala ka a na-eri ha eri na-egwu ha wayo. Ọnwụ na anyị bịara ebe a na-agwa ha maka ọrụ anụ na ewu nka ma ya. Nwanne, ụdị ego anyị ga-enwe ebe a, ụdị ego anyị ga-enwe, ee, anyị pụta ebe a, anyị akọ ihe anyị kọsịrị na adịzie ya igbu ewu na ọkụkọ. Nwanne, ụdị like ị ga na-afụ ebe a, pam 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 pam. Yes, but anyị need that kind thing ya nonsense ya, we don't want it. You got that? Because anyị mara ọ bụghị eziokwu. Ọnwụ na anyị na-egbu ewu na ọkụkọ, nwanne, anyị ma ihe bụ ịrụ agwụ ọfụma. Anyị arụrụ gị ya with perfect with ewu na ọkụkọ. Nwanne, ịda anyị ma ihe bụ iyi ụwa ọgbanje. Anyị rụsịara gị ya, nwanne, even perfect. But nke ihe anyị na-eriri ụmụnna anyị, why anyị ga-eji eri ụmụnna anyị ewu? Agwọ na so agwọ na-eri agwọ ibe ya? Mba, agwọ anaghị eri agwọ ibe ya, mana agwọ riri agwọ ibe ya bụ arụ arụ. Dibia kwesịrị ịwụ a priest of Amadioha, but we are disappointed. We are disappointed that a priest of Amadioha bụzi ihe eji arụ white. Mmadụ ga-apụta ọsị gị na nna ya na-achọ dibịa na-enwezighị good dibịa ọ fụrụ n'ala Igbo. Ihe ọ bụ ezigbo ihe. Ihe ahụ ndị na-ekwu ihe ahụ ndị jere eje, mụ anaghị eje. Ndị jere eje na-ekwu na ha afụzighị good dibịa n'ala Igbo. Ha said, not me. That means kedu ihe anyị megbu emeruo nke na ndị anyị enweghị ndị ọchịchị, anyị enweghị ndị chi, ndị ka ịhụ na-akpa His Royal Highness, ndị eze anyị enweghị ndị eze, ndị eze anyị dị corrupt, politician anyị dị corrupt, our priest dị corrupt, our children are corrupt. Nna nwanne, anyị nwere society? Anyị o nwere society? Jụọ onwe gị ajụjụ. If everything we have as Igbo has been corrupted, eze ọkwa sị na ha nwa bụ the custodians, ndị eze anyị dị corrupt, ha na-echi mmadụ echichi nara ya ego. Ndị dibịa anyị dị corrupt, ha na-egburu mmadụ ọkụkọ nara ya ego, lori echi nara ya ego. Politician anyị dị corrupt, ha na-anakọsịrị ndị mmadụ anị ha n'ọnụ gọọmenti na-ere, na-anara allocation na-eri. Ụmụazị anyị dị corrupt, ha na-egwu wayo, na-atụ asị, na-eme mpụ dị iche iche, na-atọrọ ụmụnne ha, na-egbu ụmụnne ha, na-asịgide ụmụnne ha asị. Nna nwanne, ụnụ anyị gba ọtọ. Nwanne, anyị gba ọtọ, ezigbote ọtọ ka anyị gba. So ọ ka mma na anyị si n'oge chụba ego ojii, chụba ego ojii before chi ejie. That is ihe na-agwa ndị be anyị always, but ha anaghị anụ ihe. Their mind is not good. They always have grudges, always. Na any grudge mind can never develop. Tell God is the purest energy and the God is useless energy as well. Unless you decide where to be, you can never be grudges and the same time and be purest. Nonsense. Either you, because nwanne, if you are purest, akwa gị ruo unyu, echiri asa ya mmiri. Ihu mgbe ị na-asa ya mmiri, ị na-amacha ya amacha. Mgbe anyị na-asa ya mmiri, ị na-etinye ihe, ị na-etinye ihe tipie tipie dị unyi na. Yes, so ịsa akwa mmiri, ọwụ na akwa wụrụ mmadụ, ọ ga-ewe iwe, ọ gaghị a-like ya. Iwu na ụmụazị echi ịsa ya ahụ ọjọọ, obere nwa echi ịsa ya ahụ, ọ naghị ekwe. We have always grudges. Why? Mgbe ọbụla anyị na-achọ excuses, onye ajị wee sị m, onye ajị ha sị m. Nwanne, mmadụ kpasuo gị iwe, maa ya aka ntị, jebere onwe gị. Ọ ka mma na ị mara ya aka ntị, jebere onwe gị. Ọnwụ na ị chọghị ịma ya aka ntị, shut up and get out from here. Kwụsị ikwuchi mmadụ ntị. If you don't want to retaliate, close the case, were ya tụfuo. If you want to retaliate, retaliate and forget it, because if you were ihe mee occupied ebe ị ga ebe, nwanne, ụlọ gị ju eju ka ebe ị ga-edebekwa ihe ndị ọzọ. Okwenwe mgbe ị na-use phone gị otu a iji ịchọ ịdownload something, ọ sị gị na o june. Yes, na ịchọ ịdownload ihe na phone gị, ọ sị gị na o june, enwezi ebe ị ga download ihe. Simple. That's otu aka the mind dị. If you use useless nonsense bujuo the isi, ibutezi ọzọ, ọ sị gị mba. That's why ihe nsọ ala anaghị esi nkịta people's mind, some of them, because the mind is occupied with nonsense. Ha amaghazi ihe we good and evil for them. Even if you give them good, they can never take it, because the mind is occupied with the evil. Their mind is occupied with evil, so they can never take good unless they remove the evil, and they are not ready to remove the evil. How they ready? They are not ready to leave the evil, so how can they occupy their mind with good? Mmadụ ga-asị gị ya wụ onye ọdịnala, na ya wụ onye nsọ ala. So nsọ na ọdịnala, ke nke ka mma? Which one is better na ntị? Ọ mmadụ ịdị asọ, holy, ka mma, ka ọdịnala ka mma? Asịkwa m na ọdịnala adịghị mma. Ihe na-ekwu, ịghọtago? So that is it, because ha anaghị anụ Igbo. Ha ndị na-amara amaghị asụ Igbo sị ọ bụ onye ọdịnala. Nwa onye sị gị na-ebu onye ọdịnala, ya na-ekwu ọ dị ya n'ala, ị na-eme ọdịnala, but e nwere ihe wụ nsọ. Somebody to live a kind of Levitical life, you avoid some certain things, but ị gaghị eme nwunye ya. You cannot avoid things. You want to be jack of all trade, ị ga-ebido biri n'ala sọsọ gị? Mba, ọ naghị akọ ụdị akụkọ ahụ akọ. So ọ ka mma na ndị be anyị ji, nwanne, Ịbụghị onye nsọ ala nọ the other side, we can talk and say whatever, mana at least nwa na onwe m, I need him complication. Achọghị m ya. Asịrị mmadụ kọrọ m asịrị, mụ ya esi okwu, anaghị m ejikwa asịrị. Ịkọrọ asịrị, ibekwana gwa m, ịgwa ha gbara m, jee gwa onye ahụ ị gwara m si na dizi onye a gwara m chọọ ka mma na ịgwa ha m atọ. Ịkọghara m tu akpọọ m onye aha, jụọ ya ọsị ọba asị m sị na onye a gwara m. Ịghọtago? So we must stop this nonsense. Ọ naghị efebụ anyị. Mmadụ kpasuo gị iwe, kpọọ ya, chie ya warning, si ya, "Nwoke m, don't try this thing next time." O mee ya again, you fight him and let it go. Ka ihe na-ese evri na your memory, ịma ha na that thing ga block your things up or ya mess your memory up. That thing will fuck your memory up. Ịnọdụ na bed, eche na this guy kpasukwere m iwe taa ahụ. Hai, ọ bụ na m jide this guy, ya wụrụ ihe m akụ ya. Ka ihe mere ịkụghị ya mgbe ahụ? Gịnị mere ịkụghị ya oge ahụ? Kịta iru na ya dị, i werezie your time, precious time ị ga-eji wee na-enwe obi aṅụrị, na-egere nwa ọcha music, werezie hapụzie egwu ọcha, na-echezi maka one guy ike ama ụra. Why na ịmaghazi ya dị ụra that time na? Why? Ka ihe mere ịmaghị ya dị ụra that time? Iruzie na ya dị na-enye onwe gị nsogbu. Ụnụ adịghị na-akpọ ụdị abụọ, ọ dịghị mma. Ịghọtago? Kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, kpọọ ihe ọma ihe ọma. Esokwa na ndị na-eme ihe ọjọọ, ha ga-ebutere ihe ọjọọ. Nwanne, fight for your right always. Freedom fight na awụghị right iberibe ka ọ bụ taa. Nwanne, mmadụ kpasuo gị iwe, kụtuo ya naanị. Ọnwụ na ị gaghị etigbu nwunye, chọọ isi buru ibu, chọọ ihe ị ga-eji akụtu ya naanị, kụtuo ya naanị. Ọnwụ na ị gaghị etigbu nwunye, dongo ị gaghị eti gị ezigbo ihe. Ọnwụ na ị gaghị etigbu nwa onye aha, mechie ọnụ, si ebe azụzụ pụọ, because ka ihe na-ekwuru okwu onye anyị na-egwu okwu a na o jide gị omenwụ gị ahụ ma ha na iberibe ka ọ bụ. Onye ị na-agwa okwu a ga-eti gị ezigbo ihe, then shut up, ije dibe nni, bụba weight lifter, tigide weight ontiri ịgba dimkpa, ịgbasi ya dimkpa ka ya ịbịa ebe ọ nọ ṅụrụ ya, gbaa ya n'ala, tie ya ezigbo ihe. Mgbe ahụ anyị pere mpe, enwere ka anyị si anụ ọgụ. Ọ bụrụ na onye ka gị chọọ gị okwu, idebe ya si n'azụ, iruo ebe ọ n'ụtụ isi ụta, akwara ya n'ụkwụ azụ, kpọm, ịkọda na ana, ijide egwu agbụgbụ, fepụ ọsọ ozugbo, ịkụ agbawawa, ibinie gị na ọsọ a na-eme. O nwere ike before na-enwetazi onwe irugo ebe ị na-eje. Otu a ka esi anụ onye onye ka gị ọgụ. Ma ọ bụrụ na ọ bụghị ya, nwanne, ụwa ọkụ, ịghọtago? Ụwa ọkụ. So anyị kwesịrị ịmụ ka esi ebi new. Nwanne, ihe anyị na-eyuzu XP, window anago nuclear, window anago nuclear. So anyị na-aba na window 11. XP emega expire. Most of our people na run under XP memory. Memory XP enweghị dị, enweghị RAM, onweghị RAM, nwere small RAM, nwere enough space n'ime. Onweghị programs na connect with the latest programs. No na Afrịka ka aka na-ekwu okwu freedom fighting in the 24th century. Boko Haram nwere ihe eji arụ ngwa ọgụ n'ime ọhịa. Ịmahọ Boko Haram nwere ihe eji arụ ngwa ọgụ n'ime ọhịa, ka na-ekwu okwu freedom fighting na 24th century. Ihe anaghị eme ụnụ mmadụ kwuru datịn ruo ebe ọ nọ gburu aka egbupịa m ya anya na-ekwu okwu freedom. Kedu ihe mere ije were ya? Ka ịgwa iji ekwu ya ekwu, ije na-ekwuri ya ka gịnị mee? Ị na-ekwuri ya ka gịnị mee? Koko gịnị mee? Mana ọ dị same person ị na-ekwu na-atinye gị detin ya ji na ọ gaghị enyere gị na ịmaghị. Don't you know? Ịmaha na ọ gaghị enye gị, ọ na ịmaghị ọ gaghị enye gị. Nwanne, gwa onwe gị eziokwu, onye ahụ agaghị enye gị. Then what are you talking about? Mmadụ ji ihe gị, ị na-eti ọkụkọ na-eti mkpu ka egbe hapụrụ ya nwa ya. Egbe eburu nwa ya wa orukwa echi, egbe abịa burukwe nwa ọzọ. Ọ sịkwa, "Egbe hapụrụ m nwa m o, ana m eti mkpu ka ndị mmadụ mara na egbe bụ nwa m." Egbe eburu nwa ya na ntị, egbe ebugide nwa ya o, nwa ya agwụ. Ọka gbara aka lọgụ, gbara aka nwaanyị, gbara aka nwa. Ọka gbara aka lọgụ, gbara aka nwa. Why? Because a gwara gị agwa, chebiri egbe, egbe na-abịa echi o. Esi mba na egbe eburu nwa m o, egbe na-abịa echi, chere egbe, egbe na-abịa echi. Mba, egbe bịakwa echi, ọkụrụ nwa nke ịbụọ ya wa. Egbe na-abịakwa echi, egbe na-abịakwa echi, egbe na-abịakwa echi. Mba, egbe bịakwa echi, ọkụrụ ntịrị, ọgbara aka nwa. Hei, egbe egbuo m o, egbe eburuchala ụmụ m niile o, agbara m aka nwa o. Mana a gwara gị na egbe na-abịa, a gwara gị na egbe na-abịa. Ịghọtago? So ụmụ ibe, dịka anyị si wee na-ekwu, ihe a na-eme n'ụwa bụ egwu ndị ọkara obi. Ịghọtago? Mana ndị be anyị na-ete anyị ure. Ọwụ na ha adịghị proud isi na ha bụ ndị Igbo, then ka ezi ife n'ihe ị na-eme expect from them. Mmadụ chọrọ something, mmadụ chọrọ ihe, ndị be anyị chọrọ ihe, ha chọrọ prosperity, prosperity, prosperity. Prosperity wụkwa oke ọchịchọ n'ọnụ Igbo, oke ọchịchọ, oke ọchịchọ. Ha chọrọ prosperity. Ọwụkwa akụ na ụba, ọwụkwa ihe enwe enwe. Akụ na ụba bụkwa oke ọchịchọ, anya ukwu, anya ukwu, oke ọchịchọ. Ya bụ prosperity. Ya ka ndị a ji eje ụlọ ụka efe Chukwu, because of oke ọchịchọ. Oke ọchịchọ n'ọnụ Igbo bụ ajọ ihe. Oke ọchịchọ n'ọnụ Igbo bụ ajọ ihe. Ma nwanne, ndị Igbo pụrụ oke ọchịchọ, sọsọ 2% succeed, 98% fail. Ndị Igbo pụrụ oke ọchịchọ, 2% only succeed, 98 fail. But ndị be anyị afụghị 98 fail, ya fụrụ 2% succeed, and that 2% succeed, ha ji ofu ụkwụ wee kwụrụ. Ndị niile bara ọgaranya 1980, ego ha eruo 2000, ego ha agwụ. Ife si na chi, ekene dịrị Chukwu, Young shall grow, Elobito, Izuchukwu, kpọba ha, kpọba ha IKB Igbo anụgo Klenko. Ọkwa because na tura tura bara na gọọmenti, because nkenye ha na ịda ọnwụ na ọ nwetara obere ego, o mee campaign baa na senate, wee secure onwe ya ebe ọnwụ na ọ bụghị ya, wait small time, ego ya agwụ. Ịghọtago? Because ihe na-agwa ịma m ihe ego ha ji, I know why ego ha ji agwụ na, I know why ego ha ji agwụ. Ha niile nwere ego gaa n'ala Igbo, gaa dede ndị nwere ego n'ala Igbo, ndị ego ha ruru 20 years, ha erughị 10 10%. Unu echefugo mgbe Oliver tiri ndị ọgịrịga wara na nwa, ndị bara ọgaranya na nwa, ndị ọgịrịga wara na nwa? Kedu maka Prince Nwobodo, Prince Mike Arinze? Kedu maka Charlie Million, Charles Nichida? Kedu maka eze ego? Kedu maka ọpụta obi? Kedu maka aka ha nkụ? Kedu maka Maurice Ibekwe, Akụchinyere nwata? Kedu maka Abdulaziz Ude, aka ha nkụ? Where are they? Sọsọ na egwu Oliver ahụ ha ruru 1000. That period of that time, ị gaa na Igbo, ị ga Cadillac, Cadillac. Before ị nọ na that Onitsha Owerri road 10 minutes, Cadillac ga-agbaferịrị, or limousine or Pontiac, Polycarp Moghalu. Ka ị maka onye Ibuzo, nwoke Ibuzo, kedu ihe merenụ? What happened at the end of the day? All the whole money vanish. Nekwe dị sọsọ ihe na-agwa unu today bụ ihe mere ego ha ji wee gwụ. Ego mbute, ego mbute, nwanne, onwe onye si na ego adịghị mma. Nobody say so. But onye otu uche ya na-ezughị ezu, ịpanye ya ego, the ego ga-agafusikwe, because uche ya ezughị ezu na the ego ga-agwụ, because uche ya ezuru ezu, the mind is not properly nurtured. Ego ezughị ezu. E nwere ihe ndị Igbo na ndị Igbo koodu chara disi disi ihe na-akpọ God God. Ndị Igbo na-akpọ aha njọkụ, aha njọkụ. Aha njọkụ bụ the nurse, onye na-elekọta njọkụ anya. Ịghọtago? Alamụrụ njọkụ, then aha njọkụ bụrụ onye na-elekọta njọkụ anya. That is the nurse maid, maid na-take care of njọkụ. Aha njọkụ, ifeji ọkụ na-ahazi njọkụ. Ịghọtago? Now ndị Igbo koodu this thing for you to understand that na ekpere na-enweghị ezi ọrụ nwụrụ anwụ n'onwe ya. The mind that is not developed, nwanne, nothing good can ever come out from it. Nothing. Inyekwa 1 million nwere ike from the beginning chọpụ eju na-asụ igirigi, ọtụọ 2 container, tụọ 3, before ị mara ihe na-emenụ. Ego eji waya waya net depress, net depress, net depress. Obere oge ife mara ihe na-eme, ọ sị na ndị village ha na last time ọ nara Christmas na ọnyanwa mere nọ since ọ bata from village na December, enweghịzi ihe ọ na-eme na-aga aga. Ọ bụghị ndị village. Nke ọ bụla emere ebo ndị village, nke ọ bụla emere ebo ndị village. Kedu onye village nọ na village agụụ na-agụ? Onye ọ nwere time for you? Onye nọ na village agụụ na-agụ, ndị nọ na village na-akọ ntị amaghị mere erugwe 1%. Mana the rate esi ebo ndị a ntị, the rate esi ebo ndị ebubo, the rate esi ebo ndị village ebubo, nwanne, onye afọ na-ata ọsịasị village bata, onye isi na-awa ọsịasị village bata. So unu na-agwa anyị ka anyị kpọzie village anyị asị ka ọ gịnị? Unu na-agwa anyị ka anyị mezie village anyị gịnị? Ka anyị mee ya abandon? Onwezighị ego, because onye ọbụla ga village bata, ihe ọjọọ eme ya. So that means anyị agaghị na village. That is the case. Yes, na ha si anyị agazi na village, na onye ọbụla gara village na ihe ọjọọ ga-eme ya. Indirectly, ọhịa na-agwa anyị. Can you imagine this kind generation? Ebe the only place anyị nwere free land n'ụwa bụ n'ala Igbo. Only place we have a free land on this earth bụ in Igbo land. And kịta ha gwara anyị na ịgazi ebe ahụ, akọ gị ntị ka ọ ga-aja. So anyị agakwụzi na village nwa na ekwuru datin ruo m nso. Kwa ịhụrụ biro ngwụpụta, biro otu were m ya na adị m allergic to iberibe. Nke anyị dị ndụ, nke a nụnwa anyị dị ọbụ ndụ mmadụ dịkwa mma nwa. Kedu ihe na-agbara village n'ọzọ? Nwanne, onye ọbụla nwere ego amaghị jide ego, ego ya agwụ. Onye ọbụla nwere ego amaghị jide ego, ego ya agwụ agwụ. Life and direct ka nna gwa eziokwu, hapụ story. Ego ya agwụ. Ọkwa ebe ahụ ka ọ ga-esi arụ ụlọ. Ọkpọ nwa bụ Ifeanyị, ịbata ahịa echi, wetara m 200,000 biko. Kwa n'ime ego ahụ, Ifeanyị, ịbata Christmas, wetara m 2 million. Kwa n'ime ego ahụ, ọ rụọ 3 story building n'Ọnịcha, ọ rụọ na Owerri, ọ rụọ na village from the same money. Ọnụ nwaanyị, ọnụsị ya nwaanyị gba nwere ike nna ya nwụzi ya, gwa nna ya ego agwụ, ọtị aka ọhịa ntị n'ọsị nze ọ kwasịrị nna ya ka ihe aha bidoro. Ọ chọgharịba dibịa, chọgharịba pastọ bifo ịmara ihe na ọba n'aka ndị pastọ. Ndị pastọ erikwuzie nke fọrọ afọ, achị achịta ka moto echeta ana na ọ ga-eso osidi o jizi eso osidi wite moto ya n'ala. E nwere ihe nna akọrọ ya ala story bụ mma ala o mesịrị disiri o jekwuo. O nwere ebe o jesịrị n'ụlọ ụka, asị ya weta weta ihe na ya, weta ka moto ya ka e wee so osidi na after 2 weeks na ọ ya afụ wonder ga-eme na ndụ ya. Nwoke were ka moto ya gasa. Ruo taa, nwoke a na-agba ụkwụ ala. Ruo taa, nwoke a na-agba ụkwụ ala. Otu a ka esi wee jide this man useless ya. Ha ka na-ekwu na ego ya o ji azụ ahịa agwụ na ọsọ. Ụmụ ya erikpọ n'ego ya, ụmụ ya erikpọ n'ego ya. Nsogbu adịghị. Ụmụ ya riri ego erisie. O jee ebe ọ rụrụ ụlọ n'Ọnịcha, o jee n'ụgwọ ụlọ, ndị ụlọ anaghị egwu akwụ ụgwọ, na akwụ peni peni afọ afọ ka moto ya fọrọ afọ. Ọ sị na ihe a na-eme agba ha aka. O jee na nke dibịa gbasịa afa, asị ya wetakwa 200,000 ka e wee lori echi gbuori ọkụkọ na ọwụ ndị ọgbanje na ndị otu nọ n'ime mmiri na-esogharị ya. O jebirikwuo, rekwuo obere ihe ọ nwere enwe, nyekwuo ha elochi, gbuo ọkụkọ, gbuo ibu mmiri, rụọ agwụ, mee ihe niile. Ihe na-ebere na-ebekwe ọma abandon dibịa, gaa na ndị ụka. Orukwe n'ụlọ ụka, asị oge eso osidi, ọsị onweghịzi ego. Ofu moto gwara ọ na-agba agba, asị ya dosaki moto, dosaki moto. Asị ya 2 weeks time, wonders ga-eme. After 2 weeks, nwanne, ọ ga na 3 years, 2 years na wonder afọ afọ wonder afọ. Nwoke nwekwụzi shop onwe ihe ọ na-arụzi, ọ na-agba, ọ na-akwụgharịzi akwụgharị, na-ebigharị aka. Adị mma polisi, adị mma kọtụma. Ofu mbọsị kịta, ofu nwaanyị nwa na ọ nwekwuru na nwere ike mbọsị ọ ga-eruzi nwaanyị a nwere ike sef ọ kpasuo iwu, nwaanyị achịrị ngwongwo ya na odoge anya na orụzi okokporo, ọwụzi okokporo, complete okokporo. Ihe mmadụ ji aka ya mee onwe ya, ihe mmadụ ji aka ya mee onwe ya, ya ka a na-agba ndị be anyị maka nsọ ala Igbo. Lekwe nsọ ala ebe a, mba ọfụ, your mind is right. Mana mgbe nsogbu bidoro, ọ gbara kpọba gị na phone: "Nna, nwanne, ama m ihe na-eme eme. Ihe ọbụla m tiri aka anaghị aga aga." Kedu ka ọ ga-esi aga? Kedu ka ọ ga-esi aga? A na-agwa gị eziokwu ya, hapụ ya, hapụ eziokwu kwụ ọtọ, kwụba aka gị ọtọ, hapụ eziokwu kwụ ọtọ. Mana anyị ejighị ka ụjọ eto. Anyị anaghị akọ maka ụjọ ebe a. Nsọ ala abụghị maka ụjọ. Nsọ ala bụ to live. Go Chukwu, Chukwu kpasuo Chukwu na-akpụ arụ. Chukwu na-akpụ arụ. That is na-ahụgo hurricane. Hurricane bịa the whole village, ọ kpụọ the whole village, kpụọ ya isi complete. Ọmụ mere hurricane ahụ. Haiti ka na-ata ahụhụ hurricane mere. Nwanne, ekene dịrị Chineke na mmadụ abụghị Chukwu. Sọsọ Chukwu ma the reason why. Nobody knows. Because onye na-afụ obi mmadụ. Onweghị onye na-afụ onye ma obi. Onye ma obi. Onwere onye ma obi mmadụ. Sọsọ Chukwu na-afụ obi mmadụ anya. Onwere onye ọzọ. So ọwụkwa na anyị na-eme nsọ ala na asịzie na anyị bụ ndị nkịtị. Mana imere nkịta ahụ ruo ebe m nọ, ọwụrụ mma ruru m aka ebepụ m gị isi. Ndị mbepụ gị ewere m egwu ọjị. Ghọtago? Were egwu ọjị. O doghị anya na nsọ ala abụghị ụgwọ ụjọ. Nsọ ala wee system, is an institution of life. So ụmụ ibe, a sị m na ọ ga-adịrị ụnụ na mma. Anyị ga na-eje eje na-abata abata. Anyị gwawo ndị nsọ ala Igbo, ndị kwere n'ihe otu kwuru. Egwu ndị ọkara obi, ụmụazị anyị ga-eji ụkwụ agbawa ụzọ. Ụmụ anyị ga-eji ụkwụ agbawa ụzọ. Ihe anyị na-azụ wụ dike na dimkpa. Anyị ejighị ụjọ eto. Anyị abụghị akwụna nwoke. Anyị anaghị achọ freedom maka anyị dị free. We are not enslaved, and we can never be enslaved for anybody. Any situation anyị fụrụ onwe anyị, we manage it. If we want to create something better than that one, we create it because we want to create it. Onweghị onye ji anyị. Mbọsị ọbụla anyị filiri na ebe anyị na-adịghịzi anyị ahụ mma, we begin to work for a new place dị anyị ahụ mma, period. Ịghọtago? Mbọsị ọbụla anyị filiri na ebe anyị na-adịghịzi anyị ahụ mma, we begin to work towards a new society ebe ga-adị anyị ahụ mma. Ọ ka mmadụ si eche uche. Ọ ka mmadụ si eche uche. Onye nọ na nga ọ na-abara wọda mba. Ịbara wọda mba, o nwere ike ọ gaghị enye gị nri echi. Ị nọ n'ime nga ịbara wọda, ọkwa wọda na-ekpoghere gị ụzọ iji eje apụ brake. E nwere ike echi ị gaghị apụ dị brake sef. Mana imere wọda enyi, wọda na-ewetara gị ihe from outside. Imere wọda enyi, wọda na-ewetara gị ihe from outside. Everything ọ na-ewetara gị. Ịnọdụ na prison na-eri ka ndị white, ọ bụrụ ndị ọcha nọdụ na prison na-eri gwogwo. Mana ịba mba, ịma ihe a ga-eme, ha were gị tii gị na underground prison. Ebe ahụ anaghị afụ anwụ anya. Ebe ahụ kwuritiri. So ọ kara anyị mma na anyị ji uche anyị, ji ire anyị gụọ eze anyị ọnụ. Igbo nwere the best institution on earth. If we apply them, onweghị onye na Nigeria ga compete with us. Nobody. Ọwụ na anyị ma apply a solid and confiscated and solidificated oyibo, oyibo gwụrụ agwụ here anyị nwere na Igbo concept, onweghị onye nwere ike, that is, compete nwe anyị in that entity. Nobody. Amụbeghị onye ahụ amụ. But we apply nonsense. That's why anyị ji wee fuo onwe anyị na bottomless pit, and we must eat the shit because we go down to the bottomless pit. We did. Enwere onye mere anyị force gaa na bottomless pit? O nwere ị ga-asị m ke ndị anaghị ihe a na ha ọ ga-asị na ha anụbeghị ihe a m na-ekwu? They anụghị. Then chose to follow one side story. If you follow one side story, so you don't blame anybody. Don't blame anybody. Enweghị onye na-eme attack anybody. Ya is story nonsense. Nobody is going to attack anybody. Nipsey ọ nọ na Nigeria? Nipsey, they has been gunned down in Nipsey anọ Nigeria. South Africa is massacring, Zimbabwe is massacring, Cameroon is massacring, Kenya is massacring, Congo is massacring. So ọ bụghị about Nigeria. The problem is there is a mental problem in the society in that part of the world. Development problem. Ọ ihe anyị bịara ebe a, to develop the mind.